mụ ka ị na-akpọzi n'anya afọ m bụ Comfort nwaanyị agba elu ka m jụọ gị ebe ka ị na-aga ebe ntị na ebe m na-aga kedu nke m na ya zazi ọ gbasara gị ngwa nụ rapụwa ma gbasa m mana enwe ihe nsị ka m jụ kene gị biko ngwa nụ jụọ m ịma kemgbe unu ji bata n'obodo ịma na Njoku bụ di m pụrụ n'anya ejiro m Njoku egwu o wee bata wee kpọrọ nwaanyị agba elu bụ oge nwa bụ Comfort bata na be m kemgbe unu ji bata ana m ahụ ka ihe niile si na-aga mana ihe nsị ka m jukene gị biko kọwara m kedu ka isi mata Njoku amatala m ya etu nwaanyị na nwoke si amata onwe fa ịmara etu a nwoke na nwaanyị si amata o etu a ka m na ya si mata Njoku fụrụ m n'obodo ọkụ na-enwu n'elu si na afọ m n'anya o wee nchịkwa onwe m nkwanụ wee makwa na afọ ya n'anya n'eziokwu mụ na-ewe n'ụba di na nwunye mana Njoku agwara m na ọnụ nwaanyị ya bụrụzikwa ịmụta ụmụ wee dulu m wee sị ka ya dute m n'obodo ya obodo ndị wawa ka mmalụ n'ebe o si ọkwa ya ka m bịazi wee fụ na ọ na-anụ nwaanyị mana nwaanyị ibe m ebe ọnụ osigo etu a wee dị ọ ga-akakwalụ gị mma ka mụ na gị tọba maka na obulugo di anyị na-abụ ọ bụrụ ozi dị sọsọ gị nwa nne na-ekwe anya enwe m nsogbu ọbụla enwe m nsogbu mana ifife na-eme mana ọ dị mwute nwaanyị anụrụ anụ maka Njoku nụrụ m ka esi anụ nwaanyị mechi ihe niile o kwesịrị ime nọkata uduru nwaanyị si na ọ na-eje obodo mepere emepe si ebe ahụ duru nwaanyị agba elu bata na be m mana o mego ọzọ ka anyị chọọ ụzọ anyị ga-esi gaa n'ihu ka udo wee dị n'ezinụlọ maka chọọ m ndị obodo a na-anụ gbọrịgbọrị mụ na ụmụ nwaanyị ibe ma chọọ m ya biko ọ bụrụ na ị ga-akwanye m ugwu nke ruru m dịka nwaanyị mbụ ya o nwere nsogbu adịghịkwa na anyị ga-ebi n'udo ị ma na ọ bụrụ na-esi na ị nwere nsogbu ngwa gị na nsogbu juru gị isi andị na-asị m na ọ nụrụ gị anụ etu esi anụ nwaanyị kedu si na onye ọ na-anụrụ etu esi anụ nwaanyị ọmụwa ọ na-emekwenu n'ụlọ nwaanyị agba elu kadam so ọ bụrụ na esi na ị chọrọ ka udo dị nka na-agwakwa isi na m nwa chọkwa ka udo dị na-afụ anyị ka nwunye di afụzi na sọsọ ụka onye Njoku na-anụ ọ dị anyị ebe ka ị na-aga ntị m ka njekwe n'ebe enyi m nwaanyị anụnwa nọ na mgbede ebe ka njem mụtụ na amụ obere a sị ka gọrọ ihe ebe nsogbu adịghị ka anyị na-eje ọka ịhụta ụmụ nwoke adịghị eji ha aka Njoku onye arụmala Njoku onye arụmala onye obodo adịghị mma ihe a ka ị na-agabiga gị na nwaanyị ya ọkụkọ ọcha mara mma n'ugbere nene ọdịnarị geteman ọ bụ ọ chọrọ iri ya nwụọ gịnị mekwa na onye nri nke gbara agba Njoku ịghọta ibu n'isi gbaghara nwa m gbaghara o ruru ihe ya agbawa mmadụ obi iwu a na-agba Igbo echere o nwere eze ya m ga-etinye anya na mmiri wee chọrọ gị nwaanyị ga-eme gị agụ iru oge umeruo gị ala o nwekwara ụzọ anyị esi mekwu ya ọzọ iji na ego nwa m ibe iji ego ịzụtazie nwaanyị kponye nwaanyị anyị ya achọta ọzọ n'itebere na ụmụ nwa nwere ihe ọzọ mara ga na-achọ n'ụlọ ọ ka enwee nwa onye ma ka a na-azụlite nke ahụ ịtọbapụ onye ime ọmụọ nke onye ga-atụ ya ịnabata nwa ya abịa ụfụ
eji ego gote na-azụlite ya ọkpọta nwa ọfụ iwere aka gị mụọ nwa tụọ nwaanyị ahụ ime ichere onwe ya enye Chukwu omume onye nyere Chukwu omume Chukwu emechaa ya ịtụọ nwaanyị ime ọmụọ nwa hapụ odogwu Chukwu na-ekwu na-akpọta onye nwụrụ anwụ akụkụ arụ ọbụla kpọnwụrụ akpọ nwa ya kpọtie ihe afọ nke kacha agbawa obi ahụ ụfọdụ ka ọ na-agbawa mmụọ ka ọ na-agbawa nwa nwaanyị ezuzuo na-edene getman Njoku wawa arụ nke adịghị mma ịkpọtụ afa ọsị dị na ọwụ na ojiriri ya worie nke gbara agba anya na-edie mara hapụ ya nwa bụ mmadụ na-agbọrọ ya igbo ama m na nwa eze obi aja agbawa gị ama akpọta gị obi ajọrọ anya amakwa na ọ kachara acha ahapụrụ mgbe mgbe anyị kpọtara ugoro ọma ka gị na ya jee unu eje naanị ahụ ịfana ya amara ihe kwụrụ ọtọ fụ nnọrọ anị kwere m okwu ka nchọta nwaanyị anyị kwere ekpechipụta nwa ọ na-azụ nwa ọ dịkwa ime ara na-ekwuzi na o nwere ike ịdị na-azụ nwa gị ime nwa ya nwaanyị ana m ekwu onye ghara onye arụ nke aha bụ ya nke kwọ nwa n'azụ nke a aka dị ya njọ onye ihe enyeje n'ihe ụlọ n'ihe enye ihe ọzọ na-azụ ụmụ ya niile ndị ha chaka ha ihe nwanne mere nwanne die ọ dị ọya dị mma Mama Olukube. Bịa. Okwe mọrụrụ. Mama Olukube. Ihe nsị ka njọ ga-ebu. Nwa gị nwaanyị batara n'ụlọ. Ọ kọrọ gị ihe na-eme. Onwe ọ kọrọ ya. O nwere ka o si okwu kwesịrị na amarọ nka m ga-esi gwa gị. Gịnị bụ ya ọ kọrọ gị? Gịnị bụ ya? O nwere ka o si ekwu okwu na kamgbe anyị si wee kpọrọ ya kpọnye nwa amadi ya na-abịa nọ na-aba na-agbanye onehufu a na-agbanye. E nwere onye na-emechiri ha geeti a na-akpọ Njoku na-emechiri ha geeti si na mara na ihe na-eme nwoke na nwaanyị ha kpagidezie mmazie nke ha si kpagidezie nke aka. Hey! Arụ nya unu dịka ihe a na-emerụ na iwe nọgide ike. Maazị Eze efu unu mefu efukwa unu mefu. Ọkwanị ka m ji nwayọọ gwa gị okwu na ama m ụdị mmadụ ebe onye nwere ike ịgwa gị akịta ifuru ihe niile akịta ibodo mmiri n'isi. Cherekwa ka njọ. Collins. Careful. Daddy. Careful na-eche. Otego na ebe a. Ị na-ajụ m otego. Otego nọ ebe a. Kedu ife ọ bụ gịnị melụ? Ihe otibiri.
nnukwu ihe mebiri o. Gịnị mere? Nwatakịrị nwaanyị a nwa Njoku a mezi ka ịkpata mụ na mma gị na ụmụnne gị. Gịnị mere? N'ihi na mụ agwalụ gị dọọ aka na ntị si ihe na-atọ ụtọ na-egbu egbu na agbịsị gbọtịrị ya mara ka kedu ife mere ni ka ọnụ m. ọ dịkwa n'ime. Na ọ dị ime. Onye tụba ya bụ ime? Karịsị nwa m. Ịtụba nwaanyị ime ịgba ya acha. Gị nwa tụba nwaanyị ime nwoke ịtọ. Na kọlesi atụba nwaanyị ime nwa kpọtara ya ụbọchị a na ọ dị ime nwoke ịtọ na ha jee na nke ndị dibịa oyibo ọ sị na ọ dị ime nwoke ịtọ na ndị ọya matụba ya bụ ime ife na ihe meme ife na ọ na-adịkwuru nje ekwe na mma ife anyị nwa m kọlesi nwa m kọlesi nwa m kọlesi nwa m ekwuzi n'okwu kwado ka ije mee ego ya iwe iwe ebe anyị ga-enwe ụmụ n'oge na-etere otu agbajie nwaanyị ka ọ bụ ya bụ na m ga-ekuru nwa ndị nwa m ndị ụwa ga-eji ma ihe akụkọ ị bịara ofu otere ụmụ ịtọ ịbụ otu agbaje oyibo kpọrọ gị point and kill. agwara m na nwatakịrị nwaanyị abụọ ọgọ nwaanyị ndị Igbo si na ọ na-abụ enye nwata ihe karịrị ya ọ jụọ sị enyere ya nye onye. Anyị nọkọta wee fụ ọnụ kwube nwa nwaanyị o wee si n'ezi wee nọ na-alọtapụta n'ụlọ wee na-akọ ihe nna aghọta awensị nwunye m na ihe nke a na-akọ n'odo manya ya bịaba ka mụ na ya soro bịa fụ gị ka anyị nụrụ ihe na-emenụ. Biko ọ gịnị na-eme? Ọgọ nwoke nnọọ ọ dị mma etu i siri bịaruo n'ụlọ gị na nwunye gị. Ihe m chọrọ ịgwa gị bụ na nwa gị nwaanyị nwa ụnụ nwaanyị ọ na-echu unu afa na-echu mụ na nwa m afa. O kweghị maka ogologo ya na mma ya dị ya ka nwa nwoke fụrụ wee lụrụ ya o wee ruo n'ọrụ oyibo aka ha nọ wee bụrụ na onye dịzi ya mma bụ Njoku nwa wawa na-emeghere nwa nwoke geeti mechierie geeti ka ya na ya dị n'ezi. Ọ gwa gị ihe o mere ne oyi abụ okwu maka na o nwere ike ọ bata ọja ha gwa gị ihe mere okwu ijere fụ ịnọrọ ebe a sịa gị nka nwa m mere nke o mere nke ọzọ ijire ya gị fụ ijire ebe ahụ ijire nga ahụ fụ ị na-akọ nwa gị siri ike ma ọ bụ na omenala Igbo na nwoke nụrụ nwaanyị ya kpọrọ nwaanyị kpọgide kpọrọte jebe nna ya sị na ya na ụmụ nwaanyị amata arụsị nke akwadebedere n'ụzọ ka m chọrọ ka m nghọta ọ bụzi omenala Igbo dị ya. O nwere ọsọ anụ gbata aja ọsọ agbaghị aja nwa gị nwaanyị kpara n'ubi ehi o mere ihe ya adịghị ka esi ekwu ya gete nwaanyị ọ bụrụ na ọ chọrọ iri awọ ka nne ya kwuru ọ bụrụ na ọ chọrọ iri awọ o rie nke gbara agba ọ gara ekwe ndụ mana dị nwa awọ afọ nnukwu ọkwa isi na-ekwu n'okwu ọga ị mana nwaanyị aka na-ekwu ihe ọ na-ekwu ị mana ọ ka na-ekwu ihe ọ na-ekwu ihe ya na-ekwu kịta bụ na ọ bụrụ na nwata anatabara ụbọchị ọsị anataba onwe ihe mere ya n'ụzọ achịcha agwọ kịta ọ na-akọ kịta akọ ya na onwe ihe mere ya n'ụzọ ọ nwekwana ihe mere ya mgbe ya na nwata wawa nọ ịjụkwara nke ahụ mmeri ajụ mgbe ya adịghị mba nke gị dị ndụ ya bụ ihe na-akọwara m bụ na ọ bụ mkpọnata ka unu kpọnatara nwa m nwaanyị n'omenala Igbo na ọ na-abụ ọ bụrụ na nwaanyị kpọba ajọ agwa di ya ji akpọnata ya
ọ na-akpọrọ ya kpogide kwuru ruo ebe ndị nne na nna ya sị na enu nwụnụ nwaanyị na mmadụ alụzi o wee bụzie na ọ n'iro ka kpụdebere ya ife ị ga-agwa nwa gị nwoke bụ na m sị ọ bụ na ọ nụchaana ya kpọrọ nwunye ya bịa kpọratara m na ọ bụrụ nke kpọrọta ka a kpọratara anya alụchaana nwa gị adịghị ndụ iwe na ọ bụzie na nwata ala ụbọchị ahụ onwe ihe mere ya na ọ pụta ọ bụrụ ihe ya na-akọrọ nne na nna ya dị njọkụ unu kwesịrị iji ya n'aka maka na o mere nwa gị ihe ọ na-ekwesịghị ime ọ na-atụrụ nwaanyị ime ma njọkụ ya na-eji atụbụ ime ife ekwesịghị ime nwa gị ịgba afọ ama ma ọsọ ọsọ ọ dị ka ọ chọrọ iji eji agwa ọgwụ ego se ka m nwetakwa nwa ahụ n'ụlọ ọzọ anyị alụtala ka m fụkwa ya nke ọzọ ọnụ kwube ma ihe ọnụ na-ekwu ihe ọbụ mana kemgbe nji bịata n'ezinụlọ a ji mata na nna m bụ Njoku pịa ọkụ ife mere ị mana oge nna na-aka mma m Njoku na-abịa be anyị o nwere onye na-adị ka eriri ọ na-esi n'ụzọ aga oge mfụ ya kpọbịa na onwe ya mkpọ ya orechi nji nchụrụ mmiri na-abata wee nweta Njoku ka ọ na-abịa be anyị wee na-abịa be anyị mfụ Njoku wee kụjaa bụrụ ofu ebe ihe ọzọ nọrọ bụ na Njoku na-adọ eri ya aka ebe m na-ene ya obere mama mapụta oge mama mapụta ige na-egwu Njoku gbuo mụta Njoku gbuo mụta Njoku gbuo mụta nke oke na-eti ịma na ejite m ọga Njoku ahụ na mama ọnya nkụọ ya ka ntị kịta ejide m ọga Njoku na mama ọnya nwa ejitesie n'ike ebe Njoku mba nya ọ nọ n'ebe akwa m na-afụ nwaanyị ọ na-ebe anya mmiri na ya Njoku gbuo mụta makwa na ife unu na-ekwu bụ ndị soro eso bụ ndị kwesịrị ndị soro gị otu ụlọ bụ jebe nzukọ nka akwa ejere ba nwaanyị na-anyụ mmamịrị hụ a na-anyụ mmamịrị emechu anya ihu na nwaanyị na-eje nke piom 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 ọkwa omene gị n'ihu taa omene gị n'ihu nna ya ekwenye mere ama na okwu niile akịta m n'isi nke ya gbakọbịa ma gị chetakwa na oge ọnụ kwube pere mpe na ọ na-abụ ome ihe ọjọọ nchọ ka ntie ihe ọ gị na-agba ọkwa m na gị na-amebi ọnụ kwube agụnye nne sọrọ mụ esoghị mụ n'ọgụ nwa gị zụọ nwata zụọ isi ebe ije ebe ụbọchị niile otu onye ọkada njụọ gị sị na ọ na-ebuje gị ebe ọ na-ebuje gị ebe ife gị ebe esi tere nka ebe anyị na-ebi n'ọzọ ha nchakwa ihe mpụtara ka m nweta ya azụ na ọ bụrụ ka n'ebe ọ ya arachi ebe dị kịta maka ọ bụrụ etu a ka esi eme ka m fụ
Ewo, ọlụkwube m. Njoku nwoke ike. Ọlụkwube m. Ịma ka nsa pịanụ gị ọkụ. Ọdụ pịagide gị pịapịapịapịapịa. Na-echefu. That is ihe ị gara ihe na ịfụ ịma ka isi enye Njoku gbuo m taa. Njoku gbuo m taa. Eleza ma na-ekwu m ga-anwụ n'elu gị. M ga-anwụ n'elu gị. M ga-anwụ n'elu gị. Njoku nwoke. Ịmara nwa dị mma. Ịgụ ọkwụrụ ọka. Ọsọ mụnụ. Anyị adọrọ tu. Ile adazielu gị anya. Ya bụrụ fom ihe ọ vita fom. Adazi ala gị. Ya bụrụ ya dị n'ogiri ihe ọ bụ ogiri ma ya ọsụpụrụ. Ị bịa dazi nnukwu gị. Ya bụrụ ụlọ ihe ọ bụ kọfa nwoke. Ọkwa n'ike n'ọkụ na-enekwa n'ọnụ gị. Amakwa ihe anyị ji bịa. Baba. Ihe jikwa na bịa kịta ịfụ na ya abịago. Wee dunata n'ihu ọmarịcha ada anyị nwaanyị. Chidela m. Onye na-enetikwa ya ọnwa ahụ ọgụ. N'ọgụ tinyere ime. Ihe Chukwu dere odego ya. Ya ka njibọ Chukwu dela. Uche gị dị ya. Amamihe na-ekwu. So nsị ka ndị nata ya. Njoku. Ọ bụrụ na ka ọ ga-eme nwaanyị ama nọ ebe a. Ugwu! Good morning. Welcome. Good morning. Sit down. Kwa mwananyi si eba o. Njoku. Kwa no Njoku. Kansi we gbara taba na la ndị wawa. Kizi ka gị na Njoku si ga. Ya. Oni mara na since ha ono na begi. Munya na atọ munya na piano. Ko kan si ewo nu oye. Onke na-eme. Ya mbụ na Njoku na-ekwu gị na-ekwukwe mụwa n'ụlọ m ama akwa m ọ na-ekwukwu gị na-ekwu m ai na-ekwela ajọ ife ịnọ na-anụ ji na-achọkwa di ọzọ ka ị na-ekwelu Njoku kwa di gị nụ ya ihe mere How are you? I'm fine. Kedu ndị a na-eme gbasa gị ụlọ ma bụ uwe ọrụ unu maka abata ụbọchị a ebe abụọ bifo nkọ anyị amara onwe anyị abụrụ gị
So ị maburu ya nke agbata ụbọchị. Anyanwụ ụtụtụ ifugo ife o. Unu esi ebe unu si. Obodo mepe mepe mama ebe unu si. Ebuju unu na-abịa bata na be m. Be nara m nwa bụ anyanwụ ụtụtụ chọnka di anyị na. Biko chelụ ka m kwuo. Onwekwa n'ife anyị ji di ga-eme nọ enyemaka Njoku ifugo ife. Enyere ya aka. Unu bụ ụmụ onye aka. Njoku ifugo ife. Hey! Anyanwụ ụtụtụ. Ngwanụ. Nsogbu adịghị. Unu mechaa hụ nata. Ọkwa be m. Anyway. I customer come now. Why bayasa? Biko ihe mo indomie na. Ego le chapu maka indomie. Oh, ya. Ka sire meche no we nga gwa gị. Ọ bụrụ na ị chọọ ị na ebe a. Akwa mana mbụ bizo bịa. Ka ifo mkpụmkpụ nwaanyị ahụ. Onye a ba ụgbọ. Ọ na-amị etu a. Ọ bụ ụzọ bata. Mmadụ bụ ụzọ bata. Kwenye before igbu onye ọzọ. Nwaanyị adịkwa egwu. Nwaanyị adịkwa egwu ma ọ bụ na ị chọrọ ịnọ ebe a. Mana ịma na ụdịrị mmadụ mbụ. Anyị bụ ndị agba elu. Ị ga-agba n'osu tinye n'anya na ọ na-eme. Dodo nwaanyị dị mma. Dodo ga-eke ime. Onye na-egi ya afụ na arụ dị gị ọfụma. Ọ bụrụ na m akwụrụkwa n'ụgwọ ọ nwere ka ife asị adọ m. Ọ kwara ife asị adọ m. Dodo ka ife m emelụ gị. Ịma na ị nwere ife niile nchọ. Ife niile ndị dị na nwaanyị ị nwere ya. Ọkwa nke dị na mgbada. Ka nke dị na mgbago. Ka ife m emere ka a asị na afụfụ egbu ewu ma mụ egbuziri gị nama. Ya ife ọbụla m gwa gị na ị ga-emerụ m. Ife ọbụla ị gwa m na m emelụ gị ya. Eziokwu ka nna gwa gị. Ga-egbuni mmadụ. Ọ mmadụ ka iji wa ya ekwu. Egbunugo mmadụ n'isi onye ka iji. Njoku onye arụmala onye obodo adịghị mma onye ruru aka Njoku osi ka njọ gị n'ike emefọkwa. Njoku onye arụmala Njoku onye arụmala. Kezi feature oke ego eba onye ka eji wa ya ekwu. Ịwọtụrụ ife achọ na negoda anya na alụ mba negoda azụ gị efe na-eme lapụ okwu ka ife ihe ọbụla esi m ihe nye eme ọsọ ebe na ego ahụ na-akpọ ego akpọ ahụ ego ahụ afa apụzire m okwu. Ya mkpọ na ị ga-enye m ego ọbụla. Ọfụmanụ na Gwa achọ 50,000. Onye ka eji wa ya ekwu anyị emezi ka ife na Jide ebe ahụ. Ka ngwa gị Dorothy. Dorothy nwekere ifere. Lee ndị na-enweghị ntụmọfọ ego ushi ha wee ke ha eji. Ka gị ha na-akwara n'ụzọ. Ụfọdụ m ga-ahụ gị nga gị ha gba ọnụ. Ife ga-emeghechi ahụ gị chọm. Ahụ n'isi adịghị mma. Ilefu ya m tụrụ gị n'ịbụ obere nwanne m. Onye gwara gị ha enweghị utu nke eji enwe ha ego. Lekwana m anya. Odokwu m anya ebe a ka efe ọnọzi eme. Chere ka ngwa nwata okwu. Na ụjọ na-atụ gị. Na-efu ilu ọ dị ka ilu efu dị ebe a. Mbọsị ọzọ na mbọsị ọzọ ị ga-anwa ya anwa. Jigide wee bịa mụrụ ife ime. Onye nyere ka mkpume. Iji gị wee tie akụ. Ite ka ndị na-agba ọsị na-agarị n'obodo anụ a. Lee ndị ka golotochi taa dụkasịcha obi gị na iwunu big boy nụ. Iwunu odogwu n'obi gị anụmanụ. Kedu ihe na-afụta gị ụfụ n'ahụ? Na-arapụghị na emikpuo n'ukwu a. Mba, arapụghị na emikpuo n'ukwu a. Onye na-emegele kwebe tụkọ aka. Maka ihe osimiri atata. Osimiri gịnị? Gịnị dị azụ ya? Njoku, ọ hapụ ka ikpughere na aga ịba gị ebe a. Ukwu na plan nke m. Aga. Gị bịa gịkwa ebe ị ga-atọ atọ. Ka mkpiri ka otu siga. Gị bịa gị nga a ga-achọkwa gị achọ. Gị bịa gị nga a ga-achọ gị achọ. Ụdị mmadụ anyị ga-arụ ọrụ a. Enweghị uchu, hapụ nwanne nwaanyị aka. Maka chi nweta gị n'ukwu a mpịa gị 2x2. Maka nwa nwa nweta gị n'ukwu a mpịa gị 2x2. Nekwa na ife nje eme ọnụ ka emetụkwa maka n'ukwu ọzọ. Izimetụkwa agụ n'ukwu. Iji ego ka m jụọ gị iji ego
Ima sama mkofuma no ewe duki jina kware no. Ina kware no kandara na ewe gi ichi. Chema gwagi. Nna hala. Nchege che no no. Yo ble mu rege gi were ya. Ino to shwagala. Nna hala na. Yo ble nchege che. Nchoga cho no no. Yo ble huru gi were. Onwe ipure ba atoro nga pa. Ni ga me. Na ba. Abram ga. Atami mmechana mu. Abram go no no. Isi no nya nwanne gị. Chere ba chọ gị. Sie inwe ego. Ị na akwa. Ọ bụ na me enwe ego. Ọ ga mmasị akwa m okwu. Check go dia. Negodi. Ya, ịra akwa ka iwe chụta m. Ọ maka ihe ọ na-ekwu ka nji na-ekwu. Ọ bụ na nna ya jere ko pai. Agwụgwanụ mo. Agwa gị fa agwa. Agwụgwanụ mo. Agwa gị fish no nnukwu ukwu ka ya anwụ. Negodi fe nwata kiri nwe. Anụ mmanụ pama. Maka ukwu. Na ya nụ. Ana akpalizi gị maka ndị dịka onye silie nnu na-adụrụ kwanụ sef ga-asọbe gị atọbụnụ gị ezigbo ihe na-afụ ebe isozi nnu nke agbenu wee na-agbanwe iso ndị agbenu wee na-agbanwe ime ị na-egbu trọza na mbụ ebe anyị bezi ifuru n'edinicha na-azazi gị aza so ịchọzi ka m dị ka Mgbeke ndị mba n'ọnụ adị eme eme mma na-adị ọcha na-ele ya bụkwa nwoke ọzọ kere adị ọcha ya bụkwa sọ m kere adị ọcha daalụ ha Njoku nwoke wawa Njoku esi m ikwu nne m wee bata ha wee sị m na ha hụrụ ka ndị ọkada bugu ndị mmadụ eso gị gidigidi mgbe esi na ọdịmma mmadụ ọhụrụ ka ọ gịnị mere wee sị mba na m na gị na-abụ dị na mma tupu gị apụọ ka m bịa mara otu isi wee batazi enwe ihe iji wesi eriwe anya gị ka ezikwere ndị nke ahụ maka ama m iru onye nke ama m ndị nka ndị nwunye ndị agba elu Njoku ya wụ na iwu ede gba aka bụ ọhịa pụtazie chere ụmụ Njoku ka njụọ gị nwaanyị ndị anyị kpọ wee nọta ụmụnna ha makwa ọnwụ na ha gbara n'ime eji ndị nwunye m ụmụ eso gbara n'ime eji ọmụrụ ibe ha elu ụmụ esoro ibe ha elu ha ga-eji ya mara kịta ka anya ruru ala gị ọkpọkwa onye nka Comfort nwaanyị agba elu Comfort nwaanyị agba elu ọnụ kwube nwaanyị agba elu ndị agba elu ka ebe a ka m chepụsịrị aka gosi iru ka gị gosi azụ ụka gosi iru ka gosi azụ ụka gosi iru ka gosi azụ ụka eforia ọnụ kwube kwute ka ọfụ iru ka gị lee eforia iru ma ọ ka dị nwaanyị mmanarịsa nke mbụ onwe nwaanyị ka ha na n'ụwa ụwa ya ọ na height ọ n'ogo ka ọ n'ọcha ka ọ na-amakọrọ ibu mba nsogbu adị ihe mere na achọpụtara na iwe onye anya ukwu ka nlawa ụbọchị ọla m nọrọ na enwụrụ amara onye ihe gburu gị kịta ụmụnna amara ego na ị ga-anwụ ọsịsọ maka ebe ije je na enyi na ị ga-ejeje chịrị ndị abịa onwe ụmụ ndị nwa ndị ga nwa tinga ọ bụrụ ndị tipa na enyi na elefant ka ibu ụmụnna mara na m jụrụ ọnwụ ụmụnna jebe ehi ha ga-eji rie ọmụnna sị ije buru elefant bata otoro na enwe nne na nna gbagbukwe ya gbagbuo anụ ọhịa na-eme ihe iji ijere wee jeje chịrị ọchagha onye hụrụ moto ya nwere nwaanyị ime onye ahụ ya rụkwara ahụrụ n'anya kwere ị na-ata ahụ na-amịkpọ ndị nke a na-ebu Njoku nwa wawa ịma ihe nwụsị Njoku nwa wawa ọchịagha chere gawa nne ihe mere na-ewere iwe ebe ọ kpọrọ nke ọhụrụ bịa chee ka m bịa gbara gị isu
Ngwado. Ka dị. Njoko chara ụmụ ozi ihe oge weta Njoku onyarumala Njoku onyarumala onye obodo adịghị mma onye ruru aka nna m o wee bụ ebe nna m na-aga mana nwunye nchọka emeelụ m apịtị ime m ya azaba m apịtị ịsọpụta ịraba afọ gị zaba afọ m ozugbo ka nwa gị ịma aghọta ụdị otu Chineke si jekọ m na anyị ghọta nna m na-apụ apụ kịta amakwana m na nna m pụọ ihe ọ jee ọ ya gbarịrị asa utu na-ekene ya ebe ọgwụrụ na-aga ọ ya gbarịrị asa ghọta ya ma njesi gị ka mụ na gị lụkọ taa ka mụ na gị solo ebe ọ bụla na-eje anyị na-eje anyị budogodo ebe ọ na-akụdakụ anyị esi akụ mba anyị ga-esoje akụ anyị kara bụ obere nwa maka ịbụ obere nwa anyị fe ebe ọ na-akụdakụ agaghị echeli ya ka anyị zụya mmiri anụ maka ike ejugo ikuzigo mụa ka ịkpọ obere nwa mpa gị na-apụ ma atụle ya n'ike aga m akụdakụdakụ ọ ma esi otu yere ka mkpi a na-akụ ndị na-akụda ichela ka nwa mkpọ ngwụ n'ebe ogwu mgbe ihe o mere akụdakụ akụta ndị abụghị ibu ịma na ya ji akụdakụda ka adụla mfe ịkwadakụta ka nwa ebe ahụ ndị ọ na-akụdakụda ịkwadakụda gị banye n'ime ịbanye n'ime na-eyi ịsa nwochi aka m niile eme zọpụta ama azọpụta dị gị amụọ gị ndị oyibo akpụ ya bọ na egen ịma ka ngwa gị fe anyị na-eje kịta achọ m okwu ihe eso m ka ide eso m ga anyị jebe ọ na-apụ apụ ọ ya gbasa ama m nje agwa gị ịma na o nwere ife ga-adị ya n'elu na ka ihe ọ maka ego hapụ maka ego yata inwe ego fem falami Njoku onyarumala Njoku onyarumala morning ela afago so you go afam Njoku afam Njoku gịnị bụ afa gị so you go Njoku ji efuku ihe taa ka ihe bụ ndị Igbo anyị anaghị akụzi ụmụ ha ka esi asụ Igbo ihe asụsụ Igbo amaka anyị ekwu ka onye ọbụla na-akụzi m ka esi asụ Igbo papa gị kwesịrị ịkụzi ka esi asụ Igbo ịmụta asụ Igbo njọ gị afa gị isi m sụọ Igbo gịnị bụ afa gị si m sụọ Igbo afa m bụ Njoku achọrọ m ịpịa gị ọkụ Kumaka puta que essa suíbo. Na suíba não mais. A suíba marca. A fam, Njoku, a choram, e pega oku. A fam, Njoku, a choram, e pega oku. Njoku na wani ozokwa. Onye me Njoku ihe ọ ga-adịrị ya mma o. Njoku ihe mere eme Njoku onye mere gị ihe a ọ gaghị adịrị ya mma. Njoku onye a sị na ọ ga-anwụ anwụ ya mechaa nwụọ ihe ọma emegiri ya. Njoku
o nka na-ekwu okwu gị lele nwaanyị anya n'otule Njoku ịla ala akwa maka nwaanyị ka ekwesị na nke akụ na-ebi okwu wee chụlata gị ị chọghị ịmata ihe anya gị ka nọ na nwaanyị akwezu ndo aha gị wu ndo akwezu mkpa chifo n'ụtụtụ ọ dị gị agụwa anyị were mma were ọgwụ jee ugbo jee kọta ihe nya adịbe ga-eri nke gị bụ chifo ikete soche yi nwoke Njoku ebe m si isie ebe nkwụ ekwu ya iwe ya chem Njoku cheka kịta ibe onye Njoku mechie ọnụ ara agbache gị ntị ibe onye chem Njoku asị gị mechie ọnụ kịta ka chọpụtara na isi adịghị mma ị maghị ihe ị na-eme onwe gị amaghị eme onwe onye kwere n'ihi nwaanyị eje jide ụgwọ Chineke kpọrọ ya ọkụ n'isi akwesịkwa eji ngị ụgwọ ọ bụrụ na ichem ụgwọ ị ga-echem ụgwọ iji m ka bụ na iji lọtara gị je kpọrọ ụmụaka niile ndị anyị kpọrọ ma ndị akwụna ma ndị otule ha otu a ma ndị ike na otu a ma ndị nwere otu a iwe susuru wee kpọrọ ha wee lọta ihe na anaghị eme gị ama m na ịbụ anụmanụ ihe uchu gị jebere nwe gị Njoku ịbụ ichefuru ịgbakpara ihe ichefu n'ọnwa anyị ga-ekwere chọpụta gị ịbịakwa bịa koro onye nka ihe a wokoro na ọkpa ihe na gị koro na ihe a na-akpọ ọ koro na gịnị ọkpa Njoku alala m ihe onye metere n'isi ya mana ịkpọ m aka m adịghị ya amara na-aba m akwụkwọ ọyị nke ị ga na-eji ya aka na-eme ihe na ga-esu ezu maazị ụmụaka ha zụrụ akụ lemanya ka e dere ebe a onye ọsị mgbe ọbụla kwere ngekwe na gịnị mere ngekwe na ka ị na-achụ nwaanyị ọkwere ọ ga-eje gorokwe na efe a ga-asị na ọ ga nwa okorobịa ụmụ agbọghọ bịa hụ ya sị kwere akụ mụna ya bụ ofu ihe ọ gwara kwere nwere ime Njoku ewu anụmanụ kwere nwaanyị ọbụla hụrụ gosi kwere onwegasị ihe iji esi ya kwere ọga okwere na ọwụ iwe ezigbote mmadụ ka mmadụ ọjọọ ka o kwere na mbụ ọpịa ọkụ mgbe niile na m ga-apịa ọkụ pịacha ihe ọfụma onye anwụ ya nwụọ ihe ọma emenyere ya onye ọbụla sị na ọ ga-anwụ anwụ mụ na ọ ga-anwụrịrị ọ ga-anwụ ga-emecha nwụọ ihe ọma emenyere gị enwere otile nwaanyị lekwe gị agawala m ma ihe dị otu nwaanyị egbuo m ihe dị otu nwaanyị otile gbukwu ihe dị otu nwaanyị egbuo m ihe dị otu nwaanyị ihe dị otu nwaanyị egbuo m ihe dị otu nwaanyị bụrụ otu gị pụọ nna m onye ọlụ odogwu apịọkụ Njoku apịa onye ọlụ njikọ apịa ọkụ nna m onye ọlụ nna m onye ọlụ nna m onye ọlụ apịtị nna m onye ọlụ papa wee nwayọ ịsabọcha wee nwayọ ihe m chọrọ gwa gị bụ oruola gị mgbe ị banyere ime ọhịa na-eji achọ une ndị mmadụ ị ga-egbu jiri mmadụ ị ga-egbu papa gaa ntị ịsabọcha chere ọ kama na ị na-ezu oli papa ihe anyị na-eme kịta ọ kama na ị na-ezu oli yata kama ị na-eji otu isi achụkwa nwaanyị ị na-achụ gị ogo ọ na oyibo kpere agụ mbọ egwu ya gwazi gị sụọ Igbo ọ bụ na nwata nwaanyị akịta na-asụ Igbo ebe a ka ya nụkwu wee nọ ọdụ adakụdakụ na-adụ papa ema ka ngwa gị ndị n'ụdị ọbụrụ ndụ n'otu emepụ nnọọ ikpuru okpu ndị nze ịtụfe ya n'ahụ ka iche n'ibe okorobịa ekpuru na na-achụ nwaanyị pana anya ka ngwa gị nọ na nke izi nụọ nke abụọ wee nụzie nkịta mụta anya ụmụ ya na ihe ji agba mmiri tinka tank wee mụọ nke ọ bụ nke onye ọbụ mụrụ tinkas mụrụ wee dịka ihe ji agha eti aka ya bụ nsu eji ata ọ bụrụ oge nke ọ bụla nke kwetakwa kịta ihe a mụrụ gị bụ sọtọ onye busọsi isi mgbe aka ya ama na Chineke ekwego gị nkwa ọkwa wepụtara wee ekwego anya wepụ aka enwere tupu ọ gara ka ọ gwụgwa aka mmadụ ndụ ịsabọcha nke baka enwe ịsabọcha ndị baka enwe na ofe ga-ewepụgo ịsabọcha m ga-ewepụgo onwere bara ọkaba m ji eme gị ele were gị pịa ọhụrụ nwa abalị ire m nkịta ire m 50 naira ndị a buru ibu ndị anọ n'ụlọ buru ka nye abịa ezigbo iwu ahịa ga na obi gị ire ndị ahụ si n'ụlọ nke ahụ kacha n'ime ibu
My people quite big man. Iran, I can tell you 500,000. Bam. Iran cost of 300. You know the line. The other cost some cost of bribe. Here I tell you 250,000. The other cost 100,000. You buy cotton. Cotton. Bia omo nwa ga na agara azuga bu ga na jesu bu wa odogwu isobocha keyo na mo yo bola mu okay ibola mu kemgbe na wo to bakari ada ma to ga kan ama go nke bezo ibola wo to bakari apeti papa apeti kula yi woke isobocha nwam soyi am da soyi mba soyi Utoba mkwego. Isa wacha utoba mkwego. Mmeje wamego. Mmehaji wamego wepiako. Uwe ba uwe baram. Mmeje wamego wepiako. Apete. Apete ba apete. Olai. Ai ga furu. Ayawo. Comfort. Ọrụ bụ egwu nyem. Ifugonụ m. Ka onye nsọ na-achọ m. Nna ya ọwụkọcha bịara nsika ọbịa fọ. Ụkọcha ha dị bụọ. Ọ nke kwụ ọtọ ka nke nọ n'ime igbe. Nke tukwu n'igwe nna anyị. Ya bụ ngwụrọ. Ama m ọgwọdụ. Ọgwọdụ ma ọchọ na-achọrọ m. Nwoke asị na-achọ m. Na ndeme. Ndewo. Ọjị ka mere. Nsogbu adịrọ. Ihe dị mma ka nji maka ya wee bịa. Oh, ije love. Ije love. Mazi nke ha na-achịjiri ọchị. Gaba n'ihu. Wee sị ka m bịa n'ụnụ. Otego mụ na nwa gị nwaanyị ji wee marụ. Wee na-emekọrịtakwanụ. Wee sị ka m bịa luo n'ụnụ. Bịa mara nụ nna ya. Maka na a na-eji ije ọ na-esi afọ ije ọ dịkwanụ ka ị ga-abụ ọgọ m. Wee sị ka m beluo ka m mara na ọgọ m. Nwangụlọ. Rulecha. Afọ ya gebe afọ. Afọ ya bụ kọlesi nwangụlọ. Kọlesi nwangụlọ. Adakụ. Papa. Where come from? Go put on your eba. Papa, be no. Can you hold you when you go tell me about? I'm not going to go to you. Okay, this one. Papa. No, one go. Is it going to go? You will teacher about to be Montos Aya. Although my jago. Where blue can it's all Njoku. Keep it go. Yeah, love. Shut up! Papa needs your love. Make sure go. How do you come and go? Make sure go. You might have love. Look here. Love. No. I don't know. Okay, go. Papa. Udoji, ifele eme. Onwe emelụ nna, nwa gị na yinya. Ka nwa dị ya. Ndị obodo ebe ka ọ bụ. Checha ma ajụkwa go. Isafaga bụ amobi ke safaga ngene. Ele mbo so to m na ga rukwe ke jom nwa m ja. Gafe na afọ me like ima yobo m for like onu so na. So nte ta ofu. Atụwa gị na ya ọ bụ na n'oli nye m nọmba ka m na-akpa na ọ bụ na ya na like nne m no anyway na we na. Tonto. Ihe nọmba cha ọ dị mba. Ya seba ka mpofu dem. Eya. Nke la akpọ afa m na bata ọ dịkwala mma. Ọ dị mma. Onye nwe onye a. Na-apụ onye asang onye ala ehi Ọ na-eme ka onye eri. Erigo onye asa efere ya ihe ọ bụ confirm sang. Ememe m ji bịa. Amara ọnụ. Hey, ahụrụ m Okodo na Nati. Ndị ha na-agbaga nwanne m nwaanyị agba ya titi. Nsị ahụrụ m Okodo na Nati
Ngala bodo nwanne nwaanyị. Ere nwanne nwaanyị ko? Dorati. Ahụrụ m ha. Ngeme. Nga ha bụ bodo gị. Hey! Amaga ya titi. Hey! Ụmụaka napụla m nri. It's no kodo na nati. Kodo na nati ka m fọrọ. Chere ibekwe. Ọkwa nna gị Njoku, ọkwa nụ bụ ife a. Mba, agwala m ya. Ime ife ọma ya mere m. Agwakwala nna gị Njoku la kodo la nati gbara ukwu. Mba, agụmagwa ha. Imagine mgbe nwanne m nwaanyị si esho ọzọ nga ha abụọ na-akparịkọta nkata ife m ga-eme agụmara ike ya. Ibekwe mgbe ya mere anyị mechie ọnụ ga ihe ọbụla ị chọrọ mmenye gị ya. Njoku osi mgbede Njoku onye arụmala Njoku onye arụmala onye obodo adịghị mma onye rụrụ aka Njoku osi ka njọ gị ga-emekọkwa. Anyanwụ nwanne chika m lagi ehi Kupie. tata bụ mụ na ọnụ kwube m chere ka m kwụcha ile ya anya taa ị mara gị maka msa bịa mụ na ela baba bịa ọ ya ka nna bịa ọkụta ụmụ enye nke ya orie nke ya a ga-eme ile anya fụla mmiri na-ezo ka hụ dokwu ebikwe mụ na ela baba mmiri na-ezo ka hụ dukwa ya ka atọda bụ Njoku osi ka njụọ gị ị ga-emefọkwa. Ewo anyanwụ ụtụtụ arịrị gbogbo eze nwunye chi nyere gị. Njoku asị wepụ Njoku osi ka njụọ Njoku onye arụmala Njoku onye arụmala onye obodo adịghị mma onye rụrụ aka Njoku osi ka njọ gị ị ga-emefọkwa. Njoku onye arụmala Njoku onye arụmala onye obodo adịghị mma onye rụrụ aka Njoku osi ka njọ gị ị ga-emefọkwa. Nwoke ime Njoku ji si n'obodo ọkụ na-ehi n'ọnabata bụ na ọ chụkọrọ ụmụ nwaanyị atọ na anụ ha ka eze ọ dị sọ nke ifụkwa na ụmụ ya ihe dị m ọnụ okwu ifụkwa oke ha ara ndị ga-agba na bata obodo agabeghị m na nke ha ị ga-agba na nke ị gaga afọ biko mechie ọnụ kọtọpụ ike na-ajụ onye oge nsị gị nke bata ka anyị na gị nọ esi m ọya sị n'anụ ka m nọ and ị chọrọ iju m ajụ ọ bụ na ị chọrọ iju m ajụ jụrụ Igbo jụọ m ajụjụ ị chọrọ ịjụ ị na-asụ Igbo biko Njoku onye afọrọ onye n'anya ọnụ kwube ahụrụ onye n'anya ezigbo nwunye m ọnụ kwube afọrọ onye n'anya
muna gigebio. Oh, can I go see Romari Siegua? Oh, get it. Why, I saw it. Oh, someone. Why am I, Mamma Biano? Eleve Jalum. Kilquan. Asalum, we are. Hi. Ah, from Kena, so when I go for more Marichi. Where's the Camu Chinegi pants in that? Why did you wait? So me and you my kiss are so on me. Okay, the Fungia, Nanya. That's what I panty. I'm a money for my looking for you enough last panty. I came around one. Here, Mamma's who green. Oh, Yano. Hey! Let me for size again. Hey! About my pant, about my hey! You will go in, make one. Only with people. You don't see me. Njoku. Only with people. Okay. Kai look at Hogan. Oh, look, we Afononginanya. Yes, we Afononginanya. Yes, we Yeah, we just rabbi email with so you and Ben Lamben now. What? That is, you hold your child, but get away so your part. Oh, we can so part. Afro-Mananya is William. Rap Munyaki, Emota. Oh, no, are you with Joe? Obodomete. You just put your Surya pants. Eh, Njoku. Njoku, your pants. So, can't jog, or for Joe. I won't care for me and us. Njoku for Joe. Before Joe, I get you beat one like a so. From Nanya. Not for Ganana. Who won't make a more. He got so pants, so pants. Pants, so the beer. He got super. Yes. That's in if I am oh, if we phone is so be yes, you can Njoku. Anu meguri na ago. Moricha nwunye. Ebe obu no panty. Ka ị na-asazi. Ọ dịkwa mma. Mana biko nekwe panty nwaanyị agba enu. Ifu na obiri ibu. Ọ gara m ka onye nwunye. Nekwe ebe a. N'olulu aja unyi. Biko ka ịsakwa anya m. Adọkakwana adọka maka ọdọka adọka. Ife niile ga-eme n'ụlọ. Nekwe ebe a. N'olulu unyi. Ya sikwa gị mma. Achọkwa m ịma. Mana ya doo anya na ị ga-asị ya mma. O? Njoku, enyi je ka ikotere onwe gị. Ikoto. Make a party ya. Na-esi pupu. Njoku. Njoku. Nke a panty. Ora kwa ka efi no mu. Njoku. Mama o nwoko ma o opioku bia poku gi o ni nwelu ya o opioku njo were kwanu ya wayo agbate egwu na anuku njo were kwanu ya wayo n'ife na tuto na ebu bia poku gi o ni nwelu ya o opioku ipioku no na-eju n'afọ ana maju opioku njo were kwanu ya wayo agbate egwu na nnukwu njo were kwanu ya wayo ife na tuto na ebu njo were kwanu ya wayo agbate egwu na nnukwu njo were kwanu ya wayo ife na tuto na ebu onye wawa nwoke wawa onye wawa nwoke wawa onye wawa nwoke wawa onye wawa nwoke
Che, ndị be kwenu. Kwenu. Kwezuonu. Ndị wawa be anyị kwenu. Ndị agbenu bịara be anyị kwezuonu. Unu n'anya ndị be anyị unu ga-afụ na anyị nwere ka anyị si nọdụ. Anyị nọgbagharị. Maka ihi na o nwere ndị isi agbenu wee gaa agụ na-asa mba na-asa wee rute na be anyị. Gịnị mere na o nwere ife fafụrụ bụ sọ mma fasoro ife a were bụrụ n'ọbe Njoku ka ọ nakpuru nwatakịrị wee jee kwado ndebe were chọsị ka achọta ife a eyi eje gbube onwe anyị oge Njoku ịgbara ihe dị ya a sị na ọ na-abịa ọrụ mmanwụ tibụtiti ya anya gụ ụtụtụ m ọmụmụ asa ahụ je kpọpụta m yiri gị kwando debe anyị n'ọdụ Njọ werekwanụ ya nwayọ n'ife na-atụ ụtọ na-ebu ebu bịapụ ọkụ gị o n'inwe elu ya o ọpịa ọkụ ịpịa ọkụ nọ na-eju n'afọ ana m ajụ ọpịa ọkụ njọ werekwanụ ya nwayọ agbata egwu ọ na-anụ ukwu njọ werekwanụ ya nwayọ n'ife na-atụ ụtọ na-ebu ebu njọ werekwanụ ya nwayọ agbata egwu ọ na-anụ ukwu njọ werekwanụ ya nwayọ ife na-atụ ụtọ na-ebu ebu onye wawaghị nwoke wawaghị onye wawaghị nwoke wawaghị onye wawaghị nwoke wawaghị onye wawaghị nwoke wawaghị werekwanụ ya nwayọ n'agbata egwu ọ na-anụ ukwu njọ werekwanụ ya nwayọ ife na-atụ ụtọ na-ebu ebu ịpịa ọkụ nọ na-eju n'afọ ana m ajụ ọpịa ọkụ bịapụ ọkụ gị o n'ime arụ ya ife na-atụ ụtọ na-ebu ebu njọ werekwanụ ya nwayọ agbata egwu ọ na-anụ ukwu ife mere ndị ọbụla anyị ejegburu oge ada ifukọrọ onwe gị ndị o nwere ndị dị anyị amasị anyị ka eje mgbe anyị ka amara onye bụ onye ahụ nna tiri ife n'ife tiri ife n'ife ijele n'ike nne na-esi nwoke ma ọ ga-ekele osisi mebebe si America look at the vice me. I go over my guys me high. Adam Ada le kwelu. Ị na-eri kwanu. Ada ko chukwu nyere m. Ewo. Mmanya mbuye mmechọ mbuye ikita. Diko m na ba ya wa. M si eme ya. Ebe ọ bụla jụ gị, isuru agba elu kicha ọnụ dị. Wee bụ onye gburu bịa n'ọnụ. Anyị kwadosi gị ike. Ọ gbaghịkwala ọngụlọ ka ọ bụ. Mana nsogbu adị. Buru mmanya ihe chi onye bụ di gị. Anya gbakwa ahụ ịpụkwa na ụmụ ụmụ okorobịa si ya kasa ma nke ahụ eji ije ịkpachapụkwa anya maka ịmara onye ya abaghị n'aka. agbata egwu ọ na-anụ ukwu njọ werekwanụ ya nwayọ n'ife na-atụ ụtọ na-ebu ebu bịapụ ọkụ gị o n'inwe elu ya o ọpịa ọkụ
na-ajụ ọpịọkụ njọ werekwanụ ya nwayọ agbata egwu na nnukwu njọ werekwanụ ya nwayọ ife na-atụtụ ọ na-egbu egbu njọ werekwanụ ya nwayọ agbata egwu na nnukwu njọ werekwanụ ya nwayọ ife na-atụtụ ọ na-egbu egbu eji m ihe a wee sị ka m kụziere unu ife ama m ụma wee mee ka m akụrụ ngwụrọ ka m wee chọta nwaanyị fụrụ m n'anya site n'obi ya ọ bụrụ onye fụrụ m n'anya site na ihe m nwere ndị Igbo tụrụ ilu wee sị na ọ bụrụ ihe niile na-amụke amụke bụ ọla edo Okonkwo ịnụkwara ihe egwu akwụsị na onye ngwọrọ kwuo n'okwu ihe nọ ebe a na-erila anyị kemgbe ibere ebe ọnụ ga-emechibe ego mechie ọnụ ọwụ ga anyị kwuru ebe ebe a ọ bụrụ na unu n'anya unu ga-afụ na e nwere ọtụtụ ndị ngwara okwu bụkwa ndị so nọsị ebe a ndị a na-ebesi akwa ndị ngwara okwu ka nwoke si agwa nwaanyị okwu ka akpalịa m maka na m kụrụ ngwọrọ maka na m na ofu ebe eji m ihe eje ha wee kpalịa m mana tata ha afụgo m n'ụdị m ha afụgo ka nwoke si akwụrụ wee fụ na nkara aka na nwoke mana ekelere m Chineke onye mere m ji wee chọta ezigbo nwaanyị onye fụrụ m n'anya site n'obi ya onye nwagidere mma wee si n'ime mara mma wee pụta n'elu ahụ legodo asa nwata na mma ọ dọbụchi onye bụrụ sekpụ ka mgbe ụlọ onye dịka mụ Njoku na Biọkụ apịakịrị m ọkụ pịakịrị ọkụ pịata apịakịrị m ọkụ pịata ya wigbere ka mgbe ụlọ ekpere
Njoku Onyarumala What is you for? Yes, again. You went Pamela Chabamaya. My owner, you who are not white cover. Come like that, the Nama. Come up, Piagoko. Wakama, not Piagoko. Ega hapu de Dennis. Ega hapu de Dennis. And Piagoko, Piagoku, ya body gas from Nanya. Ila manya mtazibegi hazibegi hazigi. Oh, na. Ngwalu egwa na ya temu kwa echi. Ya butem kwa mma be buru kwelu mu echi. Oh na. Bye bye. Ye na bagi mo. Afu, eji mo izibu bu nne fuge na anya. Buru ton ka buru towo. Ka daba. Eziokwu ke na agwa m. Msi wi kwote mpia woku. Iga fu na ya. Oh, if I'm going to copy your cook. You go me from Nanya. Cuckoo! Always so good. Afro Ganaya. If we work a moon again, there surely, no, surely, but you're not we have a Pioko, not Piagoko. They are from Naya. Mama, I won't pass us a Pioko if we did him. Got it. I won't call baby. Ngale go to the Gakwama. Ngale, bag him, gave way. Chief is Chief, Chef for your way hop. If you kiss a shimmy, chef for your way hop. You know, I can cook more. I can appear oko, na pioko. Take it oko, I'm a minute. You make off for me. Oh, you need good again. It's okay, man. Then I is okay, man. Hey, Makaka. Uncle, Marama. Why you okay? Hey. The good soup. Okay, would make a take to her. I pay walk. How? Ujana Pono. A bob is near from 9. You could go me. You could go. I'm happy. Njoku. We had this gamo. Dalmobi. It's a book. Remember, I would do to Mamma Baza Piaco. You have free given. If you do Channel, Balumbo, easy, if you know you. It's growing. Gordon, Yassi. Oh, my Yassi. Bye, my Homa. Uncle, has some petty my Yoma. Eh, Njoku. Njoku, I give him in a free humor. Njoku, wow. Then no more like Alcas Budaya. Njoku has been. Kebako. Week. Mpiamu yoko, Njoku, wawa, apiamu yoko. Oh, Hedema, Ayama, Agama Fihamarama, Aipiago. Yam, the why you know that Abaya, Ngalapia Hoko. Njoku, oh, Lugu, Kebako. Marco, Goyoso. Oh, yes, Bessa. He knows we can baby. Musina body, Sinabai. Atabaji, Apogamu. Musina body poor, is all about some. You know, you are the people, you know, you way every time that you saw, you never saw. I'm only able to take your care of the wire. If you see a cake, this is so. Ịma na agbo ka nkịta otu ị na-agbo ka nkịta n'ime mkpuke na ya wụrụkwa m ka ị na-amagara anya ebe isi na m na-ekpesa ka ozie ihe mere gị n'ahụ gịnị mere gị n'ihu gịnị mere gị n'ahụ onye mere m ebe na-enyugharị isi na nwunye banye esi na dọọ pụọ isi na nwunye yom onwe mere gị ị naghị ka gwa gị nwa afọ naghị ka gwa gị atabi meji gị na akpala ugwu na kwanyere gị obodo ya agwụde wawa ịmụ ya nwụ aga mara ebe fara wakwa mara aga mara ebe fara wakwa mara ebe gị na-eje asị gị ebe gị na-eje okwu mmadụ kpọrọ gị otu ebe a hapụ ya magara ịmara ihe na-eme ọkwa ngụnwa na-akwadocha ihe niile na ọ ngụnwa na-akwado ya gịnị ka ọ ga-awụkọ ọmụ na ịgwacha gị okwu ebe gị nọrọ ka ọfọ na-emegharị ahụ ọ bụrụ nke a na-ekwu ọnya ihe eji ekpesa gị oke enwe ihe imere nwatakịrị ya na-ama n'elu nwunye ndị mmadụ ka ụsụ pempem ọ gịnị ka onye nwe ka alụ ọrụ nwaanyị isi gịnị
ọnụ a na-akọ ya bụ gịnị kama ihe m ga-eme ugbu a nke ọzọ a ga-enwude ya ugbu a nsogbu adị ka m rapụ ka nlaba m ekwughị ọnụ ma agwakwa gị ogwu gị ime ihe hapụ ya ihe ọ na-amaghị ya ma na ebe ihe m ga-eme ugbu a nke ọzọ a ga-enwude ya ugbu a nsogbu adị ka m rapụ ka nlaba n'ebe a nwanne m apịtị onye njagwaghị ihe njagwaghị ya kịta maka ịgba ezi ọya m apịtị ike agwụgwọ m achọrọ m isi na be nna m ahapụ maka gị zikwa ahụ na-ajụzi maka ngezi mgbe eji gbuzie m gbuo nna m wee gbuzie nne ofu nwa ka mbụ ife ọgwụ na-adaba anyị ikirikiti ịkụ ọgụ Biafra ọ bụrụ na ọgụ Biafra ka mpere mpe ihe ụmụ nwaanyị agbụrụ n'ife ukwu ọ nke dịrị m mgbe oge anyị ọgụ be anyị ọ kedịrị inekwu m anya gụ nnukwu kịta mana ọbara dị inekwu m anya n'iru mana ahụ adịrọ gwa m ụna bụ ihe na-agụ m ọ bụrụ be mma m eje m nọrọ dị be mma m onye na-ego m ilie m iligo n'ime ebe a efe anya isi ọgbụ ncha ị chọrọ ịhapụ mmụọ nwaanyị gị ebe kọ na ndo mana ị ga-anarị maka ndụ gị ọnwụ ọ bụrụ na mma larị aka nlarị be mma m abụrụ nlarị a na-ama ma agbadosi n'obodo mma m be obodo mpa m ama agbadosi n'obodo mpa m be mma m ka m na-ana nke ọha mpere mpe ibekwe ọha ka nnọọ onye strok uji ọ kwatụrụ na legodi m akwatụrụ Njo were kwano ya wayo agbata egwu na nnukwu njo were kwano ya wayo ife na tutọ na-ebu ebu na nkwụ na mmechi ọ gịnị ka ọnụ ọ dịkwa mma ihe mere na ọbụ nna ya ọkpara ihe m matara wee mere okwu ndị Igbo na-ekwu asị na awụ ada agba ọsọ efe nkịtị ọ bụrụ na enweghị ihe ọ na-achụ ma a na-enwere ihe na-achụ ya nda ya ọkpara ị na-ajụ ma ọ dịkwa mma ọ dịrọ mma ncha ebelebe gburu n'elu ebelebe Denis nwanne m ịmana ihe anyị kwere maka ya bịa ebe a igwe ọkpara ka ọkpara nụ ịdị na ebe a na-amụ ụkwa achọkwa m ụdịrị ihe ahụ ka m gwakwa gị agwa ụmụ m unu na ife ọ bụ nọọ ife mebiri ka amalịta ya ezimezibe ka gịnị mere nna ya ọkpara ịma na Njoku na-edina nwunye m a sị gị na Njoku na nwunye m na-ebe onwe ha okwe Njoku nọ n'elu nwunye m anọ n'elu Njoku ha na-akụ onwe ha prara mpam nwunye m a na-ebe Njoku hụ mebio ọwụ na ka ị bịa mara ihe anyị ga-eme ka ọ nọ ikwu anyị na-ekwu ugbu a na o si gị n'obi pụta na Njoku na-eme gịnị na nwunye ọkpara ime ihe chọrọ ịgwa gị ọ ka mma na ijiri kịta wee gụpụ aka onwe n'ofe maka mgbe chi jiri na ọ gaghị aka mmadụ were ugbu a mana ihe ị ga-eme ihe na-agwa gị inwudere ha ịbara hụ ya ebe ọ makpu n'elu ya kwa ogene ị na-ajụ m ajụ asị gị na-eji m ha n'aka nwunye m anọ n'ime ụlọ na-ebe Njoku ozugbo ihe na-echetere m ihe m chefuru echefu ọrụ ọbịa m n'ahụ esi ọ na-ebe gịnị ọkpara arụ nweta onwe m maka njikwa Nwankwọ ị nwere ike ịnọ n'iru Njoku gwerukwu ife na mkpọ ya ihe kwukwe nna anyị Njoku nọrọ ebe a mụnwa nọ ebe a mmekwu ife m kwuru n'ihu ya ọkpara ọgwụgwọ nke anyị gaba o eme ihe m chọrọ ịgwa gị nwa bụ mgbochi n'ala obodo wawa agaghị m anọ n'ụlọ bụ ego agba n'ọgbọrị ọ bụrụ na ngị makpọ ọkpara na ịmaghị ihe ị ga-eme nwa bụ mgbochi m ga-akpọkọta ụmụada anyị niile anyị eme gịnị anyị etisasị obodo a ihe na-agwa gị were kịta mara ihe ị ga-eme maka ọkpara ahụ ịbụ ọ bụ na m bụ nwoke ọkwa ọkpara ahụ ịbụ ka anyị ga-abụ Denis ngwa ka anyị laa Njoku egbuo m ya gbunyekwu ya anya ọ na-agwọ ọgwụ
Dennis irikwere arịrị na ọ na-agụ ebe a na-azụ ka nji mba ịmakwanye mere aga m akpọ nwunye ya gịnị jiri m n'ezizi gịnị ka uche eme obeso nke a na-akọ ọzọ ememekpa taa ọ bụrụ ihe m na-ekwu ana m ekwu nke m ji wee gbuo m na-akpọ ya na be m ka onye ezigbo ya ka m na-agwa gị eje na-akpọ ama nke anya na gị ka obeso nke onye jere ebe a onye obodo adịghị mma onye ruru aka Njoku osi ka njọ gị ga-emefọkwa Njoku ka a na-ekwume ka a na-eme. Isi egboka. Njoku ka a na-ekwume ka a na-eme. Isi egboka. Hey, anụ kpọrọ nkụ na-eju ọnụ. Anụ kpọrọ nkụ gị na-eju ọnụ. Hey, asọkwa nga asọ. Nke iji umbrella kom banade. Onwe bi mmiri na-ezo ka nwa na-acha. Abegi ka na-eje o. Mara m ihu ya mara mma. Isi egboka. Mara mbọ onye nwoke amụke mgbe m anyị gbe enyi gboo. Mbụ Njoku, ịmana ma Njoku na-apịa ọkụ n'enu ọkụ. Njoku na-apịa ọkụ n'enu ọkụ. Gbuo ka enweghị isi ọkụ, kwuo ka m mara ihe na-ekwu. Okwu dị m n'ije. Ị na-ajụ m ọdịkpa na mma, i chefuru na ụkwụ na-aga wam na anya na-aga wam n'afọ ya. I chefuru na ihe ọbụla ị na-eme n'elu n'afọ gị ana n'afọ gị. Asị nka m gwa gị, enwekwara okwu na ịba echiri ine. Ya ka nsị ka m bịa gwa gị nwaka piom ị na-epiogharị n'obodo a ọ bịara nwe na-amụ ire n'obi kakwara ya aka ụkwụ e nwere bụ nwata gị ịma na ụkwụ na-aga wam anya na-aga wam n'afọ anya na-agakwa wam ụkwụ ejemezi wam ife okwu ha na-ekwu na nkọkpara onye ka osi na-ekwu na nkọkpara okwu ha na-ekwu unu kwukwa ya ka esi ekwu abịara m abịa ha mụ n'okwu Njoku na-atụkwa enyi ya Njoku Chukwu ya afụ gị anya ekwesu okwekefụwa ofu gị anya ichi ọkpụoka ka m jukere gị ajụjụ eji otu eyi agadi nwaanyị ego eji otu eme nke jude mmadụ ole ka m na-alụ ihe m nwere mgbe mbụ agara gbanda gbenu ndị ukwu ha atụ a igwe a na-atụ m ego ukwu anaghị atụ m ego ukwu a na-atụ m ego ezu m ka eme Njoku ka m mee ka ị mara ka obiri ga-ebiri na ntị mara na ị na-eji utu eyi agadi nwaanyị ụjọ nwaka na ọ bụ agadi nwaanyị buru utu nka Njoku mara na ụkwụ na-aga wam na anya na-aga wam n'afọ ya kpọkịrịkpa otumotu enye bụ ọsọ gị bịa ọsọ ga-abịara nwanne ihe m chọrọ ịgwa gị ụkwụ na-aga wam anya na-aga wam n'afọ ya agwacha gị ka ọ ha m n'ọnụ jemoluo anyị ama ihe anyị ga-eme eluo anyị ama ihe anyị ga-eme ndị be nọ Dennis ị mara ife afọ ị bịara kwunu izu gara aga banyere Njoku achọrọ ka ikpe ọzọ kịta Njoku na ya ndị iche ibe m ekene nwe na ọkpara ekene nwe a sị na ọba uru maka na ọtụtụ okwu a na-adịba n'ụka mgbede ihe m kwuru bụ na Njoku a na ebe a na-edina nwunye arụ ya Dennis kịta ka a chọpụtara na ịwa anụmanụ na ịmaghị ihe iwe were ọnụ ije eri ji na-ede wee sị na nwoke ọzọ na-edina nwunye ihe ọ na-eburu nwoke o kwesịrị na iburu nwoke iwu otu eji n'aka na anụmanụ biko onye unu na-ekwu nnukwu ụka si ebe a wepụ akụ ozu mba hapụ Njoku kwuru onye na Njoku nọ ebe a Njoku kwuru ọnụ gị Njoku
Aba, ori fi mere ke ko makia. Na aba. Ndị chi igwe. Ebu ba Dennis. No ye tie wakwe bom. Ọ bụ eziokwu. Ebere m ya. Keka mụ a mbụ Njoku ụwa awa. M ga-esi ekwe ọnwụ Dennis. Wee die. Asị ka ọ na-asị. Emere m ya. Mancha aka m dọcha, ụkwụ m dọcha, isi m dịkwa ọcha. Emere m ya. Hey! Mba. Akwụsịkwa. Ebere ihe ka hapụ ya na-akọ ndị na-atagharị ọnụ na esi ọnụ. Asọwa gị. Ị na-arụrụ aka pepepepepepepe ọ ndị ị ga-arụta nke ọ ga-arụta ọ bụrụ mmụọ. Ị ga-akwagide nwu m. Ịhụ ọnara mmadụ nwunye ya. Njoku arụ ibu arụ. Ama m ihe bigo n'ukwu. A mụrụ gị ude gị nwunye mmadụ n'ahụ. Ị na-ede ikuri na-agagharị. Ihe a Dennis kwuru ihe o kwuru ụbọchị obere ebe a ịbịa gbasara maka otu isi eme nwunye ya. N'ọrụ n'azụ ụlọ na-ege ebe ịmọkwu n'elu nwunye ya na-ebe ka ewu. Ya ga-epụta ebe a ugbu a na-ekwu ichere na-afụ. Kee maka azụ anụ ụka nnu ya emezuo. Mụ isi agbọ ncha. Kee nke gị na ị na-eme. Ọpịa ọkụ ezu eke mkpụrụ onwe gị n'ọkụ. Njoku ọpịa ọkụ. Njoku ha ka iji. Njoku bịa wụrụ ọha ewu. Njoku hapụ ụmụ nwaanyị hapụ gị. Nna ya kpọrọ. Ndị chi igwe m. Ọ nwe otu ihe m chọrọ ka m kwuo ebe a. Otu ihe abụrụ ka omenala ebe anyị ụwa agwa asị dị. Na m na-akpụta ewu. Ewu ahụ ga-akpụta ewu asịrị. Ọ ga-abụ onye tọrọ ọnụ ya ọha dị ewu ahụ. Otu ahụ si gokosi dị m. Njoku kpụta ewu ahụ. Njoku Ọ bụrụ nọọsụ na ị ga-akpụta ewu asị dịka omenala onye obodo adịghị mma onye rụrụ aka Njoku asị na Njoku ga-emefọkwa Njoku onye arụmala Njoku onye arụmala onye obodo adịghị mma onye rụrụ aka Njoku asị ka m jụọ gị ga-emefọkwa arịrịbo Anụrụ m na Njoku na-apụkarị na-esogharị ụmụ nwaanyị n'ike n'ike. Oke ị ka ya anụ. Njoku na-esonu nne m. Ọ na-edunodu nne m. Ọ bụrụ na okpe na-akọ ọkpara mbọsị anyị. Ebe si na ọ egwu n'ewu. Ọ na-ịnụ ya. Ọ na-egbugharị ụmụ nwaanyị atọ otu ukwu. A na-ekwu nke mere ni ọ na-emekwasakwa ọzọ. Biko ihe na-agba gị bụ na ọ bụ na iji bụ inye ya aka doka iji dị aka. Ịma ife imecha ozi ipusechi ya bụ ife maka ife mmadụ fụnakọta hụrọ nke onye ọzọ. Ọ ya eme n'ike ahụ. Edesho. Maka anụ na ọ bụ ya resọsụ ya na ọ na-abụ nwaanyị ọbụla ọ metụrụ aka osi ya. Chineke m. Chineke ekwekwana ihe ọjọọ. Nwoke a na-eme alụ. Ihe ọ na-emezi n'obodo ọ kara eme. Ya ọ kazi njọ. Ihe ọ na-emezi ọ dị ọhazi obere ihe. Onye ka m na-afụ ya biko anya gị ị na-amasị so mma nnọọ chefuzie elu ma ọ dịkwa gị ọzọ ngwanị ka ọ dị ndị ọzọ nna anyị ọ nwere nwoke nọ nnọọ n'obodo anyị ihe ọ na-eme n'obodo a nnọọ ndị ọsọ nọ n'obodo a na-akpa nnọọ mkpamkpa ife ihe nwoke a na-amụ na nwa odu na onye nke odu na onye ka ndị ọmụ ifusi ukwu m nnọọ ntamkpu obodo wa ihe ọ na-amụ ihe busi mgbamgba ukwu ya enyi o mere ka ọ mụrụ ha ntụ anụ anyị ekelekwa anyị ndị oriakụ otu ezinụlọ ọ dịkwa mma ụlọ bịara maka nwere ka iru ụlọ nke ihe butere ụlọ ka abụghị nke ihe egwuregwu ile m anya n'obi ị ga-afụ na obi m na-asị kọtọkọtọkọtọ ile m anya n'iru ifu na obi adịrọ m ma naanị ihe m na-agwa gị anyị bịara ebe a bịa gochaa gị okwu maka nwoke arụrụ ala mkpi na-agbara ọha egwu gosịa gị okwu agbacha gị nwa bụ ọkpara onweghị ihe ị chọrọ ime ya ka m ji wee kpọrọ ụmụada wee sị ka anyị bịa na ọ bụ na gị nwa bụ ọkpara amaghị ihe ị ga-eme ka m nwa bụ mgbochi ka anyị nwa bụ ụmụada ka anyị mee ihe dị n'obodo a ka anyị tichie obodo a anya ọ karịala
afụrụ m ka ọ dị unu n'obi mmalụkwanụ na ihe abụgo ofu nsogbu mana ofufe ngabụ unu bụ na ọkpara ihe unu na-agba okwu abụgo okenye o nwere etu okenye si eso ife okenye na-eji ọkpa na-achọ ife dị na mmiri ofufe nna ya ụlọ bụ na unu ga-arapụ nyenụ m ohere unu atụpụgoro nkịta ọkpụkpụ rapụrụ n'ọgụ ya na ndị mmụọ obi ndị ya onye ka akụ na-aghọta ife a na-ekwu nna ya gbara mba ihe onye isi anyị kwuru ntụ aka anyị ga-esi ga-eme ya ụmụazụ ọpụpa na ya bịa ka anyị la bịa ka anyị la ebe ọ bụla kpọrọ gị n'ọbụ Njoku asị m ka m jụọ gị ị ga-emefọkwa ndị be anyị ụlọ afụgo na oge ebego na mgbapụ ewu asịrị ya na-ekwu maka onye nwa ka a na-akpọ ewu asịrị nke Njoku pụtalụ were na-asị na-agọrọ onwe ya mana ife so ewu a bụ na onye ọbụla ga-akpụ ejido ọgbụrị ewu a akpụgharịcha ya onye ọbụla jicha ọgbụrị ya ego ọ bụrụ na aka gị dị ọcha na obi gị dị ọcha na ọ bụ ha asịrị ka ị na-akụpụ onye ọbụla nsogbu adịrọ ma ọ bụrụ kpa na aka gị dị ọcha na ị na-akụpụ mmadụ asịrị ewu a n'izu ụka na-abụọ na-abịanụ akpụgharịchara ya ebe a ka ọ na-afụ na ewu abụghị ewu nkịtị maka omenala anyị dịka omenala anyị siri onye ahụ ga-ada ibi abụrụkwa obere ibi ya bụ na ọ kapụ mmanụ iwere ohere anyị nọ na ya kịta were sị mba n'ọkwa asịrị ka ịkụ amalịta ya esi kpochasịba ngwa nwoke m Dennis na de na ewu kari ewu na jo na ujo na togo wore wa ina ko ujo ibi na togo asuga kubia asirim mo ina so da boda ora ko ko ibe dia ina ba mo ora ko ko ibe dia ina ba mo just you know we go na aka m ewu ihe ejije diri ọkwa ya ha ewu ejije diri ndị be anyị ebe ka ihe a kwesịrị ime ya ife mere n'ogo na izu na-abụ ga-agba n'ihu echi onye ga-eje ka ọ nọ nabazi ya na-akpado ebe enwere ihe ọ na-abụ ime mgbe ụfọdụ ya na m dị kebi eriri aka azụ nwere ihe a na-enye gị n'afọ ya na-agba ka ka nwatakịrị si wee weta ego ya na-amaghị ebe o gotere anụrụ ebe a megide ya so onye ọmara ọ bụzikwara na enweghị onye ọma ọ bụ ya na onwe ya butere gị ka ya bụ ihe ga-ada ga-egbachie nkịtị si onye ọbụla laba nsogbu ada ekụziri m omenala kemgbe ị mara ejiri bido ụdị omenala
Na ka ebe dịkwa. Odogu. Agora foi feio na fé. O que isso é feio? Vamos lá, né? Na, ejem, enwere ebe nje fu ya otu esi eme ya mpori efori dobe ebe. Ina ko wala. No do wala na. Omu alo ya. Ke fi ku. Enwere ebe nje pata ya. Pani ebe a. Omu wa. Hey! Asị nwata eyi nne oyi nna agwana gị ka anyị liri ebe ka nne ebe nna m bụ ebe nna m bụ ime gị nwa m nwegidere ego nwoke ya nna ya tinye ọkụ ọkụ na-enwu na ala Njoku ka aba n'ime go nna nna m ekwesịghị na ịma n'ụlọ odogwu ka ị bụkwa ọ bụzie na m eyi gị ka onye ga-eyizi ịma onye nsi eme ihe nke m ọ mmesịa nwe bekọ Njoku Njoku Onyarumala Njoku Njoku Onyarumala Onyeruraka Njoku Njoku Asi Njoki Itoka Ka sugar Okay, sugar Manangu ihe na-atọbụ ya adị ọ na-apịa nje ọ na-acha gị ọkụ na-ebe Njoku gbuo m taa ife na-akpọ ya bụ nkwụkpọlị ije ha okwu ya atọ ka chikin ga ọkụkọ na-eghe eghe otu ihe ahụ gbuo m taa ịtọka ịmara mma na-ese okwu ebe ọ bụ na ya bụ dị ga na-akpọ Danish na onwe ume ji eme ibi ekwewa ya mme ka mmebezi anụ ihe o mefụrụ ka mmebezi ihe ọ maghị eme ọ bụ ihe ọjọọ Abo mnabara mbebu mnabara ibi ọrụ Chukwu wetara emecha Chukwu ewerekwe nke nwe gị nwaanyị a na akụkọ n'ihe ọ na-akọ akụrụ va agharị ọkọ rapụ ndị a ife onye metara ibi ọ na-ada na nkịtị o nwere ihe ebe ha tiri aka nna nọ n'ibi nwa na-atọ ọkọ nwa ya na ọkọ
Ihe metere. Were n'ime mmụọ na-enye. Afụkwa m ya bụ ihe a. Ndị na-ejinu ka m tipi m amara ya. Onye mbịa ka anyị pụọ. Jibena m ọbọ mere ụwa. Onye ji a na-eje nwunye. Bịa ka anyị je ka anyị na-akpụkọlị. Ka m lụbaza nke ụfọrọ. Amamihe na-ekwu. Onye rụrụ aka Njoku osi ka njọ gị n'ike mefọkwa. Njoku onye arụmala he. Njoku onye arụmala he. Onye obodo adịghị mma. Onye rụrụ aka Njoku osi ka njọ gị ike mefọkwa. Anyị si ga jukwa gị ọzọ. N'ihe ị nọ bụ ị na-ele anya ka o tibere anya afọ gị ụzọ. Ọ pụtara na ihe a nwoke a na-eme na o jiziri ọgwụ wee jide gị. Ilecha anya onwe ihe ị ga-edu. Onye ka m si ka ụmụ ụmụada ka anyị bịakwa ọzọ ka anyị bịa jụọ gị ya ka anyị chetakwara gị ha anyị kwuru. Nna ya gbara ịjụ ahụ ka ya lala amakwa ma o mere gị anya afọ gị ụzọ ka anyị biko gwanụ ụmụada jụkwanụ m ya o. Ebe ọ bụ na gị bụ ọkpara achọghị ikwu okwu nsogbu adịghị bịanụ ka anyị laa o mechaa anyị ga-anụ ihe mere n'obodo Ilu atụchakwa gị ọchị n'ụtụtụ a. Ilu adịchara gị mma n'ụtụtụ a. Ọ gịnị? Onye nwanne gị nke ọ bịakwa. A na-ekwu na ọkụkọ were ụkwụ n'ofe dọkarakwa nke isi na kọmfọtụ kwa n'ụtụtụ a. Ọ na nwanne gị nwoke akpọ ụgwọ gị kọmfọtụ mere? Na a na-ekwu na Njoku na-emeghere geeti kpọje nwunye tụọ n'ime. Kọmfọtụ nwanne gị n'ụlọ ahụ ka otu ihe a na-eme esokwe Njoku ọtụkwa ime. Ọ bụrụ ofe ihe ka a na-ekwu mana ihe dịgodị mkpa ikwu ihe nwanne gị nwoke mere jide nwa. Ọ nke ahụ ihe dị mkpa hapụ kọmfọtụ ebe ọ bụ na nwunye na Njoku onye wawa n'osoro niile. Agwara m ya mụ na ekwere n'ekwentị ka anyị si na okirikiri chọbara ya nwata. Ana m anụkwa ibi na-anụ ibi o ama m na ọ na-achakwa ọkụ o. Ewo onye Chukwu kpọrọ m Ngozi nwanne gị nwaanyị ka o febe m ife a ka ị gbapụje kpọrọ m nwa nkwọ biko. Ọ na-acha m ọkụ. Ngozi nna anyị na-akpọ gị. Nna m ọ na-abịa. Ewo ị ka na-akpọ ụbọ anwụọ m. A na-acha m ọkụ ọ na-akpọ ụbọ gbapụga gbọsọ kpọrọ m nkwọ si ya na m na-akpụ si ya na Denis si anya ọfụrụ ya pụrụ ọgwa. Ngozi si na ị ka na-akpọ ụbọ ọ bụrụ na ị gọ na-akpụ m ọchịbaka ibufekwu onye ọwa na nke nna ya ya gbapụ ọzọ. A na-ekwu na a na-achara ọkụ. Ewo ekwere Denis na-ekwu ibi o. Ụtụrụkpamịa na-ekrekwuo Njoku achụpụkwuo na nwankwọ n'obodo nwankwọ alalikwu nne ya adịrị ebe ụwa agaghị
Njoku asim ka Njoku. Ejingi igwu ama na eji na-egwu mana ihe a na-agwa gị ọ bụrụ na imerụ m ya imerụ m ihe a na-agwa gị obi ya jadụ m ka alụmihe a ọ na-ewute m n'obi sisi obi m ga-ezeda Azọnụka ihe a bụ obere njọ ka ọgwụ ọkwa mgbafu dị gị isi obere njọ ma eme ya nwantị ka ngwa gị adị m alahụzi ụra oge a na-enye m nsogbu na ihe ya eme ụtụtụ eji kpam ya bụ ihe izizi anyị ga-eme mụ na gị ga-esojela mgbakwa ịtọ iji emere m ya ọ bụ mụ na gị ga-ejela mgbakwa ịtọ wee were akwakwubi ogwu mgbaghara na gba agwụgwọ m ọgwụ agwọta ọfụma m ga-eme ya ka obi m zedata onye obodo adịghị mma onye ruru aka ibi nwanne na-adị ebe ka nwanne gị nwaanyị nọ na nwanne m nwaanyị nọ n'ime ihe a na-akọ ya ọ ka na-akọ ya ọ na-akọ ya nke efu onye rere efu ọ na-akọ ya ibi ụdị ihe nke a si nwa onye amawo ya na ebe Adam hey Dennis gịnị ka m fọrọ ihe ọkwa ibi anụrụ m ya sị ka m bịa ọkwa ụmụ nwaanyị anyị na-anụ pio o megide ya adanye n'aka Njoku onye ọbụla n'obodo a mara Njoku bụ onye ọjọọ na nọ ya nwoke a bụ na ibi ka a na-ekwuje okwu ya na-ekwu na Dennis dara ibi da nwaanyị ọmụnwa m nke n'aka kemgbe abalị abụọ kịta ihe nwa na ọkọ ya n'ihu ọkọ ya n'azụ ọwụwọ n'ihu ọwụwọ n'azụ ahụ o jiri bụrụ nwaanyị onye na-echiri jee ka i butere mba apụ oche anụrụ m ihe a sị ka m bịa eri ụbọchị ahụ gbuo ewu ahụ wee bịa afọ m ka ewu a so gbanye ndị ụjọ mgbe anyị na-achọ ekpo ewu a ọ fụbụrụ na Njoku na onye ụka kpụrụ ewu a jee gwọọ ọgwụ wee kpọtara anyị ọkpara anyị bụ akpụghị ekwughị ọ dịghị ekwuni ai Dennis dibeni jee fụsịa ndị ọzọ gwasịa ha ihe mere n'ibi mba nwatakịrị n'ebe a ihe na-ekwu nwatakịrị n'ebe ọkụ ya na-ebugharị m asa m ahụ kemgbe biko ka m jefụ na ụmụnna ka m gwa ihe m fụrụ unu emezugoro amamaka gị ọ dị ya nke a Njoku na-akparị nwunye m na-akparị nwunye m chọkpara ya ebe ọbụla fọrọ m ọkpara onwe ya ma ebe ọkpara tiri isi mezu ya ihe ị na-eme ka nghọta kịta na ọkpara n'azụ n'obodo mezu gịnị na-emezi na be anyị unu na-apụ na enu m ka m bụzi ibi onye amụ ibi ọ na-aga n'iru ọkwa onye Chukwu nwa m ka ndị iri oge asị ya bụ ọsọ ka o je kpọrọ m nkwọ onye agbara tigatasị nna m nkwọ agba n'ọsọ n'obodo na nwankwo ara ikwu nne ya gwa nwankwo gba ọsọ Njoku gịnị ka ngị na-akụ ezi mkpa chọkwa bịa dọm ọzọ akụ ezi mkpa na Njoku ana m agafe mgbe nụ na asị na arụ adịrọ gị ịma ndị Igbo si na ọnụbe nwanne agbọrọ ọsọ mara ihe na-arịa ka ọ bụ malaria ka ọ bụ typhoid ka ọ bụ aka utu nke na-arịa aka utu akụ ezi mgba ị na-adịkpa anya ka okporokporo ijiji ka ikwu ya pịara isi n'ahụ aja si m na be m na Dennis, get here. Ihe a wee bi
Oburugia una 95. Ndojo na 95. Opuna Maria. Opuna mere ndojo na. Meso. Ndojo unu. Aya be hala beg. Ah be you work with me. Ya mu okura ibi e. Mma happy. Agozimba. Ina be sakwa. Also na basere basi e ba kwa. E kumanya ntoko mwanya obro jam ori ku gidaba no lo. Sidom na ngwa bosie mi. Wa mi na mbere na be. Asika na basere na. Agozimba. Okay. Mmadụ na-abịa ete elu obodo ure ma eteta ụmụ Igbo amago na ha bụ ndị ọjọọ ndị ekwesịkwa ụmụ nwaanyị anyị zuru ike egbe akụ ma ụmụ nwaanyị ma ụmụ agbọghọ obodo anyị mebisha na everybody onye mere na ọbụla ya ka ọkpara jiri lechaa anya ure maka ọ na-eme arụ karịa okenye agba ọsọ ọchụ ndị agburu ka ọkpara gbara ihe niile ha na-eme ebe ọchụ ka ha na-egbu anyị mere n'obodo a megide obodo aghọọ azịza wee sị mụ kpọọ ha na mbara kpọọ ụmụ okoro na agbọghọ obodo a ka isi ebe ahụ chụpụ ha n'obodo a mana mụ nwa achọghị ime etu a abịa n'ọtụtụ ụwa ha tọrọ m akwere ha ugwu o nwere nwa nsị nke o jee kpọọ ha ka ha bịa ekele dị Chukwu na ebe a ha na-atọkwana gị ọkwa gị bụ chairman of family meeting anyị anyị nọ ọkpara bụ ọkpara ma ndị a chairman family meeting ndị ọjọọ na-abịa okenye rụọ arụrụ a asị ya nọ ya na nkịtị okenye arụkọ na awọ asị isi anyị bịa mụsị ụnụ bịa anyị abịago ọkpara nyere m ikikere nye m iwu si m chụpụ unu n'obodo a maka gịnị kwanụ azịza anyị ebe a azịza ọkpara nyere m azịza wee si m wee chụpụ unu n'obodo a mana m ekwe emezu ike ozugbo ọgwa maka ọsị m kpọọ ụnụ na mbara ka ụmụ okoro na ụmụ agbọghọ bịa obodo a nye aka chụpụ unu n'obodo a mana enyere m ụnụ nsọpụrụ nke njikọ ọtụtụ ụwa wee sị ụnụ bịa ebe a ka m bịa ụnụ ka unu si ebe a bilie jebe unu ga-esi ebe a gbakọrọ unu ga-esi ebe a nsi nọ ebe a na wee pụba bịkọs unu gbukwa obere oge na ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa obodo a na-abata ebe a na-abịa ebe a ga-agbagbo ụnụ ọtọ manya ụlọ maka ihe kwekwu ka nwa ike gala n'ụlọ jee chenji nwe ịba ewu na ọkụkọ m na-atụrụ m na ọ ga-ewediwa ndị be m nwunye m agba elu a ga-achọkwa enweghị ihe chọrọ njọ ndị ọjọọ ndị a na-adịghị mma n'obodo ndị akwaga Njoku nke Njoku akwezu mba ihe o metara obodo a unye obodo a Ada ke faga? Afambo adageri. Adageri. Ini dikwe, deligi. Ini deligi. Ada apa itu deligi? Obo na nna echere godo. Obo go wa bụ nna isi agboncha. Isi agboncha. Ọ papa isi agboncha. Mana we kwere ihe mere hapụ kere wa ha isi agboncha ma isi ya ha na agboncha. Ọ dị yesogbu. Na ọ dị yesogbu too much. Debe ego isi agbọcha na-agụ mana eke ka mbụ na-agụ
na pioko kata pioko yara ida fu na na pioko ke na ida fu ne ba ida cha chi chu ku ba ba na pioko aku yara ya na ifu go kwa ima no ye wetele go boss ya ko so ya sia ba ya do da ko Aye ba ten. Okay. Aya ke beni. Aye. Abegedi? Njoku tego dia cheo. Isi ga ni je. To wo ni ko ga. Jo. Iwe ti ni si, iwe na acho agi na pa le. Aya ni pata kai. Awo ade abo se fifira nkete. Iwe ihe na acho awo. Owi ha wo na acho. Gini mere. Ototo. We have a stable seven no. Mona akwezo pe Nwoke. E ma na Nwoke akwezo. Ade ma na ade ya. Chairman obodo ya. Still la choka afu ai, Africa afu ai. Ai we je ba. Ka je ba. De ko mezu e ba no. Dia so adoka. Mezu na mama. Ya ka kusi ala, kusi ala. E dan na lo nebe obodo. Anu nebe obodo. Nja chu ye dem madu. Njachu ndacha no njagwogo njebe akwibi njebe ka akwata na ko gini we mezi ha we aziza lo para ha lo bo para ha sire osi we sa ko akwesu pa za po bodo so la cho se fai o wa ho ala ku de bi ha ko ile sa akwesu pa gbe jibo kaya ahuna be pa o jiro so ba ka be just mo fu we samua Njoku wawa ade ma ba aboso penda e ba be ba boro hasra hala chu haje go sebe ba boro kam na be ba bo mo ya obu wawa do bo dai body no transfer nai ya mo ni god isina ha chokoro usi boda ai walaza saro kutiki ha chokama de mara mari aho de maradia we putasia Njoku kambo Njoku wawa ana we be beje ya mere ikweze mate mafu nke beka mafu kwe ba asika be ba bia we to manya so fu ka wudu manya ka ma bisi ma ula ga to na ke po no na ha ga jiwaze za we za ko nde cha bu mu ye ma nya nya mu mara kwa de cha mu be mu ye mu de cha ko fort mu ye mu abana mu ko abana mu asiba ha ko we Agabe ya. Agabe no. Oyi da fẹ́ oṣù náà. Mo rò bọ́dà pé ìgbà fẹ́ lọ. Ìjọba ọkùnrin lọ. Ìjọba kàmú kàfẹ́ oṣù. Njoku osi ka njoki ikeme fọpa. Onyarumala Njoku onyarumala onye obodo adịghị mma onye ruru aka Njoku osi ka njọ gị n'ike mefọkwa Njoku onye arụmala Njoku onye arụmala onye obodo adịghị mma ọ bụkwa m je ka mmete na nwoke ụfọdụ ndị be anyị adị atụ ime nwunye ha chịkwa ka m na-atụ ihe ime ọ bụrụ kwuru ka ọ mbụ na-achụ nwunye mmadụ nke m ga-eji dị iche Dennis eme nke ya wee kọọ ya ibi mezuo nke ikibịa mee na aga m akọ gị ibi aga m akọ gị stroke mana aga m agba gị si n'ọhịa ị ga-ejekwu wee pụọ jụọ obodo mmasịrị gị jee lọdụ mana ị ga-ahalatasị obodo ahịa ole m dị ndụ nke bụ mezuo ị ga-abatazi obodo anyị bụ wawa adị m eme ya amara m na mkpakara maka esi agba ọgwụ kwa eji wee wuche nke ya ọgwụ ọrụ m wee kụzie m kesa agwụ ya bụ ọgwụ wee mụta ya eji m akwa akụkụ a wee na-akpọkụkụ bụ mezuo gbulito a ga-akpọ gị afa
Mezuo. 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 Abala wisra. Na jo ya. Ị ga-apụ apụ ma ị ga-ata ata. Kpagharịba n'obodo ọzọ. Nlọta ya bụ maka obodo ya. Onye sọmọdụ si ndụ wee kachacha wee nwụọ bifo lata obodo ya. Ma ebe m ndụ ị ga-ata obodo ya. Mezuo. Agbara m isi ọhịa. Achikwara azụ. Ụlọ si debe akwa ntu a ga-ese na-eje. Na-aja azụ abụọ maka agụ. Njoku onye arụmala Njoku onye arụmala onye obodo adịghị mma onye rụrụ aka Njoku osi ka njọ gị n'ike emefakwa Njoku onye arụmala Nwanyị ị agba mbọ nekọtara ụmụ n'anya na nwa gị nwoke ngwa ebe na-eji mepụ ụlọ nsọ Chineke ma bịa kpọrọ gị na nwa gị ka anyị gaba ebe ahụ papa iji gba ya jọrọ oyibo chumikpu na ejoro ịlaik ya ịlaik m ijọrọ oyibo maka ji bụbụrụ oyibo kemgbe anyị aganụ ọ na-ịchọghị ịga anyị papa ya mee ya achọrọ m obere ego mana papa bụ tupu ejibe ya achọrọ m obere ego nso ndị ebe ahụ mfe mbata m egotere gị isie ike nzibe m nna anyị good afternoon. Afternoon, my dear. Ebe ka ibukwe ngwongwo eje. Ana m aga ọrụ oyibo iji mepere Chineke ụlọ nsọ ya. Ndị ọrịa dịka ya. Ahụ adịkwa gị? Ezigbo ahụ dị m. Mmụọ ozi bịakwutere n'ime abansị mepere Chineke ụlọ nsọ ka m nwee ike na-agwọ ndị ọrịa ka Chineke were na-anara otito. Ndị ọrịa dịka ya. Na ahụ adịrọ gị ebe n'ụlọ nsọ m ma agwụkwa gị. Nwanyị, ị nọkwa ole eme? Ichie nke m ke na-akpọ ichie dị ka m ke na-akpọ nwatakịrị nzi igwe gị nna anyị batakwara ebe akparị anyị nwoke m ichie ike emechaa ị ga-abịa ebe ahụ na-eme ihe ka iji anya gị wee fie n'ebe nwaanyị gị na nwa gị bịa ndupụ m ka m jebe nneche Njoku emebisiela obodo a. Njoku ga-apụrụ ụlọ obodo a. Njoku Njoku agara ụmụ nwaanyị ajadu laa ya n'iyi. Njoku nwaanyị ole ka ọ na-alụ. Njoku a ga-enye ya quick notice. A ga-atụje obodo aja aja afọ ya anya ọzọ. Lekọta enyi nwoke. Njoku were dị akpụkpọ na-apụ ya nwunye ya. Njoku egbuola obodo a. A ga-akpọpụ Njoku akpọpụ. Njoku babụ ọ akpọpụ ya akpọpụ. Njoku ji alarịrị. Ayọ ka nna ayọ ka eme ntu ahụ. Okwu ị na-ekwu kịta ọ bụghị m ntị ochie ka o ji abụ nke ọfụọ. Njoku eme nke a kema na Njoku bụ ezigbo ọyị ya na azụ anụ ụka na gị nwana onwe gị na-elejere ya anya mkpọnye mezuo gajidi ya gwe mana Njoku bụ ezigbo ọyị m ebe mana nwunye ya ọ na-alụ na ọ bụ ọyị nwaanyị mgbe mbụ hapụ mezuo ka ọ lụọ nwunye ya mgbe anyị kpọrọ ya onye ọyị nwoke bụ mezuo hapụrụ ya ka ọ lụrụ ya ka udo chia ka ọ ghara ịbụkwa ihe ya Njoku na-eme ka iji ebido ime mana nke Njoku ka m na-agwa gị arụ ya akarịa na keta nke echi ị ga-afụ ihe eji eme Njoku maka na Njoku a na-akpọ ya ọkụ ọ dọtara kịta chọrọ igbu ya gbaa ya gbarie ya ahụ ọkụ ejezuo onye ahụ iji anọfụ ihe eji eme ya taa ka m ji agwa ya na mụnwa ya ha ejiri mbe m onye isi n'obodo a na-egosi ya onye rụrụ aka Njoku osi ka njọ gị n'ike emefọkwa
Njoku. Ya ihe a na-ekwu bụ eziokwu. Onye ihe ụwa niile ji ete m uhie ọcha. Gị were nke oji na-ete m n'ahụ. Na-agbaghịkwa na mkpọrọ gị ọyị nwoke. Njoku. Akpọga nwunye gị? Izesi anya akpọ nwunye m. Oke akpọ nwunye gị? Nwunye m nwanne m onye ọ bụ. Keke bụ mkpama alaba. Ịlaba. Ana m aga ụzọ, ị na-agara ụzọ. Ị na-ara ụra. Ụra na-atụgụ. Ụra na-atụgụ ma nwunye gị na-achọta gị achọta. Njoku onye nke m kpọrọ gị akpọghere. Ebee ka ị hapụrụ ya were jebe? Were na-akpọgara nwunye mmadụ. Piom. Wam. Ọ gị bụ Njoku. A ga-achụpụ gị n'obodo a. Ihe chọgbu na abụ na m. Abụ ihe ọzọ bụ na. Ile m anya akpa m Njoku. Njoku na-agba ọkụ na-apịa ọkụ apịa. Ọkụ a ya agbawu gị. Obodo a, awantị ka m gwacha gị o. Ị na-enwe anya fafafafam. Idebe ya ga-ekwikwi n'ebe ntụ. Ihe m na-agwa gị bụ. Ehughị mmiri ọkụ. Ịma ihe na-agwa gị na. Ịma ihe na-agwa kịta. Epere mpe mmadụ. Mana bụ arụ kpọrọ kwuru eju ọnụ. Arụ kpọrọ kwuru na mara ọrụ abụ ya. Ịnwa m. Ga-ebi gị anọ. Na nwatị ka m gwa gị. Ejekwe m etipule. Jụọ ndị ọzọ ebe ha m debere ha. A na-enye gị ibi. 95 size. Menye gị ibi. Enye gị ọkọ. Ịkọ na mgbago ịkọ gbada. Ịkọ gị na-ebufe egwu ya gị. Enye gị ọkọ. Etọpọ ngo febe. Otu a, dewa otu a. Ịma ha akpa stroke. Ndị ha. Ogo ogologo ni toko ogologo. Bụ ya atọ nwoke nwaanyị ime. Ihe na-agwa gị bụ elechega nga ya. Erugo ewu agara amụ. Ihe bụ ewu agara amụ. Agara gị amụ. Ebe na Njoku. Agara gị amụ. O nwere nwa m na-eyi hom. N'egi mmiri agbara ọha ewu. Esi na ibu mpi. Njoku onye arụmala Njoku onye arụmala. Ifu n'ụlọ na-abụ ebe a si ebe a kịta ka a si na ebe a laba pụọ nyo na-asị ka etutu na ebe unu apụọ. Anyị achọzi unu n'ala anyị ọzọ. Arụ unu mere n'obodo ọka nkụ. Unu na-ezu ohi. Unu na-atọ ntọ. Ome nke unu na-eji aka ntụtụ si na ebe a kịta. Mgba tiri ha ka mmanwụ jebe. Onye obodo adịghị mma, onye ruru aka. Njoku osi ka njọ gị n'ike emefọkwa. Njoku onye arụmala Njoku onye arụmala. Begi ka esi na-apụta kemgbe ya fụrụ gị na-achọgharị gị. O nwere ozi butere kịta. Megodo tọ imu nwaanyị si akwụwụ. O wee bụrụ na nọ ka ọ bụ nọ Njoku na-akụ ezu mkpa bụ ihe na-ebute ihe na-eme n'obodo a. Ihe na-agwa m kịta akụ ezu mkpa na Njoku nọ ya. Ijekwu n'ihu ha. Ọha obodo zuo ijekwu n'ihu ha. Akụ ezu mba na Njoku nọdụ ebe a kịta. M ga-ekwu ya n'ihu ha. Ha dị mma ịchụpụ n'obodo a. N'ihe mere agbọghọbịa mmadụ. Ihe mere ada ngwa labanụ kịta nke echi unu ga n'ozi ya. Njoku nwata nwa eji ekwe ka mmadụ nwere mmiri tọrọ ike n'obodo a. Ọ bụ eziokwu na ọ bụ ọyị mana nke a karịa na ihe o mere ọbụla nwa ọ na-akọ bara
nnekwu anyị fụ na anyị nwaba odogwu n'onwe anyị anyị gotakwuru mmanya anyị ṅụrụ ma ya ji bịa ebe a ya jụgo n'ụlọ asị na ị bịara ebe a ya ka anyị chọrọ gị bịa ebe a na ihe na-eme n'obodo a dịka ndị ntorobịa na ndị nlekọta anya nke obodo a obi adịghịzị mma ihe nji kpọrọ ọkwa aka m bọọdụ nwere bịa bụ ka m gwa gị gọta sị na agwọ ofu anya fụrụ na aghọ eke abụghị gị ihe ụbọchị mbụ maka enyi nwoke a na-akpọ Njoku si na ọpịa ọkụkọ ọgba ọpịa mmiri na arụ a na-akpọ n'obodo a akarịgo arụ ọnụ na-arụ akarịgo mgbasị agha ya mere ishe na egwuregwu ka anyị na-egwu mana nke ikpeazụ a ya akwadogo kpochisi ike mgbe mụ ọbụ m nụrụ ihe a o wutere m ọfụma agadi nwoke dị ntu ahụ ịdị na-eme ihe a ọ na-emegasị ezi anya mmiri pụrụ m n'anya doo ụdị ọbụ n'oge ka m nwee ka ya bụ mmiri suru ebe a n'opi ụgbọgụrụ maka ahapụ ya ọ ya emekwa na-eje mana ọ merezie eje anyị edebekwa ya ọnọdụ anyị edebe ya etu o si ewute ụnụ ke na-ewute m nwa karịrị maka na onye ya na-ekwu ihe a bụ ezigbo ọyị m ndị ọzọ na-ewere unyi dị ọcha na-ete m ya wee were nke ojii na-ete m n'ahụ chetakwana m sị gị na ọ bụ ezigbo ọyị m etu unu siri wa bịa zite nkwuo na be m ka ọ ndị ọzọ si na-ezite ya mere e jiri hapụ ube m bịa nke a ka mara m isi ọja jụrụ m oyi unu eburukwa ya bịa ofu ebe a ofu nkwa m na-ekwe ụnụ nwa bịara ije taa bụ na iji unu bịara ga-amụta mkpụrụ ọma unu ji onye amasị unu keta nke echi ị ga-afụ mkpụrụ ọya amị maka na ya bụ Njoku abụ nke ka a na-akpụ ya bina bro ha egwu na ya efuge akara ekwu nke o mere eme ọ na-eme ọzọ Njoku jee n'ọnụ ya ihe a na-ekwu bụ ezie ya ihe a na-ekwu bụ ezie ọ bara nyere m ike m chụpụ ụnụ eme maka na m na gị bụ ezigbo ọyị mee ya etu siri mie onye otu gị ejewana uwe na-akachi obi nọ ebe onowu ebe agaghị bụ Njoku ebe ọ bụ ndị oji nwaanyị a jiri ọgwụ rekechie gị ruo chụpụ nwunye gị nwaanyị a na-akpa na dibịa jiri ọgwụ rekechie gị ruo chụọ nwunye gị ruo ebe ebiri bịa ebere ngwa Njoji Njoku a na-ekwu na oke tagburu mmadụ uche were ego gawa na dibịa ịgba afa nke ka ya yeme iko ga-ejile Njoku ụmụ okorobịa wepụtara m Njoku nga wepụtara m Njoku
Njoku aga m ege na ọmụ taa. Ọ ya agba ọsọ. Aga m ege na ọmụ. Mba. Ọnwụla ga-achụ. Asịkwa nke. Ọnwụla ga-achụ. Ụkọchukwu. Kemgbe isi bi obodo anyị na-akparị ugwu. Onye ji omenala Igbo. Akwụkwọ eji n'aka anyị nwere ya. Anyị na-abịa okpukpe na nke gị anyị na-eji akwa na-eji ya. Ejikwa na-emesa anyị anya. Na onye na-akpa mkpamkpa eme ntem imo onye ọbịa na-apụpụ na eyi azụ ya na aya akị. Anyị atụkwa na ihe. Ndị bari wa wunu mere mebere o. Ihe a bụ otu izu ụka m idobere nsị idobe mamịrị ihe ọjọọ adịrọ mma o. Ihe ọjọọ maka mekwuo o nwere Dennis nwanne anyị nwoke ọ bụ na nwunye na-ayị akọrọ m Dennis ibi ka ọ ha ijekwu nwunye ya adị ya nwaanyị aghara m ya ọkụ n'ime ahụ ya niile ọkụ junction ihe ọjọọ adịrọ mma o. ewu asịrị ya na-ekwu maka onye nwa ka a na-akpọ ewu asịrị nke Njoku pụtara were na-asị na-agọrọ onwe ya mana ife so ewu a bụ na onye ọbụla ga-apụ
ejido ọgbụrụ ewu a akpụgharịcha ya onye ọbụla jicha ọgbụrụ ya ego ọ bụrụ na aka gị dị ọcha na obi gị dị ọcha na ọ bụ ha asịrị ka ị na-akụpụ onye ọbụla nsogbu adịrọ ma ọ bụrụ kpa na aka gị adịghị ọcha na ị na-akụpụ mmadụ asịrị ewu a n'izu ụka na-abụọ na-abịanụ akpụgharịchara ya ebe a ka ọ na-afụ na ewu abụghị ewu nkịtị maka omenala anyị dịka omenala anyị siri dị onye ahụ ga-ada ibi abụrụkwa obere ibi ya bụ na ọ kapụ mmanya iwere ohere anyị nọ na ya kịta were sị mba n'ọkwa asịrị ka ịkụ amalịta ya esi kpochasịba ngwa nwoke m ụjọ ibi na-atụ ọ na-akọ ekpekwa ibe di ya ụlọ onwe ya kwukwu na aka m ewu ihe ejije dịrị ọkwa ihe ha ewu ejije dịrị ndị be anyị ebe ka ihe kwesịrị ime ife mere n'ogo na izu na-abụzi ga-agbanye ihe eji ọ na-eje ka ọ nọ nabazi ya enwere ihe ọ na-abụ ime mgbe ụfọdụ ya na m dị kebi eriri aka azụ nwere ihe a na-enye gị n'afọ ya na-agba ka ka nwatakịrị si wee weta ego ya na-amaghị ebe o gotere anụrụ ebe a megide onye megide ya sị onye ọmara ọ bụzikwara na enweghị onye ọmara ọ bụ ya na onwe ya butere ego ka ya bụzi ga-ada ga ịgbachie nkịtị sị onye ọbụla laba nsogbu ada ekụziri m omenala ka mgbe ị mara ejiri bido ụdị omenala Njoku onye arụmala onye obodo adịghị mma onye ruru aka Njoku osi ka njọ gị n'ike emefọkwa ka shuga okere shuga mmanụ aṅụrụ ihe na-atọ bụ ya ọ dị na-apịa nje na-acha gị ọkụ na-ebe Njoku gbuo m taa ife a na-akpọ ya bụ mkpụkpọlị ije ha okwu ya tọ ga chikin ga ọkụkọ na-eghe eghe otu ihe a bụ gbuo m taa ịtọka mara mma na-ese okwu ebe ọ bụ na ya bụ dị ga na-akpọ Danish na ume ji eme ibi ekwewa ya mme ka mmebezi anụ ihe o mefụrụ ka mmebezi ihe ọ maghị eme ọ bụ ihe ọjọọ ọ bụ m nọrọ ya ndị bụ m debere ibi ọrụ jiru Chukwu wetara emecha Chukwu ewerekwe nke enwe gị nwaanyị a na-akọkọ ihe ọ na-akọ akụrụ akọ va agharị ọkọ rapụ ndị a ife onye metere ibi ọ na-ada na nkịtị mbenụ o nwere ihe ebe ha tiri aka nna nọ n'ibi nwa na-ada ọkọ nwa ya na ọkọ ihe metere were anyị ime mmụọ na-enye afụkwa m ya bụ ihe a ndị na-ejinu ka m tipi bịa ka anyị pụọ onye ruru aka Njoku osi ka njọ gị n'ike emefọkwa Njoku onye arụmala Njoku onye arụmala
onye obodo adịghị mma, onye rụrụ aka Njoku osi ka Njoku onye arụmala onye obodo adịghị mma, onye rụrụ aka Njoku osi ka njọ gị n'ike mefọkwa. Njoku onye arụmala Njoku onye arụmala onye obodo adịghị mma. Ọ bụkwa m je ka mmete na nwoke ụfọdụ ndị be anyị adịghị atụ ime, nwunye ha chịkwa ka m na-atụ ihe ime. Ọ bụrụ kwuru ka ọ mbụ na-achụ nwunye mmadụ nke m ga-eji dị iche. Denis eme nke ya wee kọọ ya ibi mezuo nke ike bịa mee na aga m akọ gị ibi, aga m akọ gị stroke, mana aga m agba gị si n'ọhịa. Ị ga-ejekwu wee pụọ jee obodo mmasịrị gị jee lọdụ, mana ị gaghị alatasị obodo ahịa. Ule a m dị ndụ nke bụ mezuo, ị ga-abatazi obodo anyị bụ wa adị m eme ya. Amara m na mkpakara maka esi agba ọgwụ kwa ebe eji m ewuje nke ya ọgwụ ọrụ m wee kụzie m kesa agwụ ya bụ ọgwụ wee mụta ya. Eji m akwa kụkụ a wee na-akpọ kụkụ bụ mezuo bulito a ga-akpọ gị afa mezuo agbara wisira n'ajọ ọhịa. Ị ga-apụ apụ ma ị gaghị ata ata kpagharịba n'obodo ọzọ. Nlọta gị abụ maka obodo ahịa. Onye esomọmụchicha ndụ wee kachacha wee nwụọ nke ọlata obodo ahịa. Ma ebe m ndụ ị gaghị ata obodo ahịa. Mezuo agbara ngị isi ọhịa. Achikwala azụ ole a chidebe akwa ntu a ka esi na-eje na-acha azụ abụọ maka agụ. Njoku onye arụmala Njoku onye arụmala onye adịghị mma, onye rụrụ aka Njoku osi ka njọ gị n'ike mefọkwa. Njoku onye arụmala Njoku onye arụmala onye obodo adịghị mma. Ị agba mbọ lekọtara m n'anya na nwa gị nwoke ngwa ebe m na-eji mepụ n'ụzọ Chineke ma bịa kpọrọ gị na nwa gị ka anyị gaba ebe ahụ. Papa iji gba ya eje ọrụ oyibo? Chumikpu na-eje onye like ya. Like m ije ọrụ oyibo. Ogoji bụ mụrụ oyibo kemgbe. Anyị aganụ ọ na-ịchọghị ịga. Papa ya eme ihe achọrọ nwa obere ego. Mana papa bụ tupu ejibe ya achọrọ nwa obere ego. Nsogbu ebe ahụ mfe mbata m egotere gị isie ike nzibe m. Nanya, good afternoon. Afternoon, my dear. Ebe ka ibukwe ngwongwo eje.
ana m aga ọrụ oyibo iji mepere Chineke ụnụ nsọ ya. Ndị ọrịa dị ka ya. Ahụ adịkwa gị? Ezigbo ahụ dị m. Mmụọ ozi bịakwutere n'ime abansị mepere Chineke ụlọ nsọ ka m nwee ike na-agwọ ndị ọrịa ka Chineke were na-anara otito. Ndị ọrịa dị ka ya. Na ahụ adịrọ gị ịbịa n'ụlọ nsọ m ma agwụkwa gị. Nwaanyị, ị nọkwa ole eme? Ichie nke m ke na-akpọ ichie dị ka m ke na-akpọ nwatakịrị. Nzi igwe gị. Nna anyị batakwara ebe a akparị anyị. Nwoke m ichie nke. Emechaa ị ga-abịa ebe ahụ na ihe ka iji anya gị wee fie n'ebe nwaanyị gị na nwa gị ndupụ m ka njebe nneche. Ka nna m ọ ya agwọ gị ịkwụsị Jon a. Ibekwe, Bebila, Ibekwe, Bebila. Kee, Oga Njoku na madam na-eme n'ime ebe ọ na-ebe akwa.
Bibina, ori ho bina gbam. Imana na madam. No kanjo ko ha body na ma. Ha like toro nwe ha. Imana iwike oga oni mefu ho juburu oke. O himre ni emo baba. Ko kanjo na pioko gileju pana. O kanjo ko kukumba bokuli. Osino kukumba. Onke ajata granite bo kukumba. Kukumba ka ebe ya kukumba. Akpa de kwa na mo. Kimbo kukumba. Imebi. Ye wukile ja no mama ni ya na bo kukumba. Hai! Ibekwe. Aruru ana bi fechiri si ya dika popo ti akwa yi. Emebi. Nkata amachi yinti. Onfe na ono oge kicheme. Ichi dia susu mo ono. Onu ya dika onu nkape. Onfe na medisi. Bibili wa makanti. Mka amabebe mmanyi kenga mwe nwe suo yo gbanwa we subi na ime onu dikiru Njoku onyo boda digimba onye ruraka njoku asinka njoki nikeme fokwa Njoku onyarumala he Njoku Nipizo Bia no ncho Njoku bibo yakani ya Okay meya Mwana kukumonde ana kumu Mwana nanji Cheru. Nya no ga Njoku. Na apia anti comfort oko. Hey! Mana cheru. Idisho na Njoku ade weru nwadi ikia. We na apia mu nwan ni na oko. Opon kopia ni si opia nyoko kopia ni si opia nyoko. Maka no to ojo Njoku du kafa. Hey! Bibina. Idisho ni meje kunu ka dia apia kunu nge wana ma ifini nane. Umwa ni nene ba apia sige icheku nke ya apia nge wana. Na we find that thing. Mana ke phone kwa no. Nwoke na-akpọ akụ na-ebi okwu. Nwoke agba enu. Mgbe m jere Lagos ọrụ oyibo, ana m echere ya nche. Akpọga nwunye ya tuwe eme nwunye mụrụ nwa. Nwanne ya nwaanyị atụakwu nwanne ya nwaanyị ime. Ọgwụ ihe ọjọọ na-agwọ ma ji ọjọọ na-achị n'obodo anyị bụ nna chi ya. Akabego nke mere eme. Ọkụwa dị o. O nwere nwanne ya nwaanyị a na-akpọ Kọmfọt nke ọha na-enyi o. Mụ na wee mebukwa ihe wetu afọ ime kpọkọ eji m ọgwụ wee jide ụmụ okorobịa niile na wee na-ejere m ozi enweghị ihe ha anaghị emere m ọzọkwa bụ ose ya bụ ncha nwa m Njoku tụbara m ime ọkụkọ ọcha mara mma n'ugbo ele bịara iji edi
ọzọkwa na Njoku anyị gwọrọ ọgwụ wee mefuo di wee chee ihu ihe a bụ na ihe a bụ eziokwu azanụka hei ifele mme Chineke gị enweghị mma agwa gị Jehova ga-ele gị kpee gị ikpe Oje no je na aye gi omu. Otu a. Aje gi omu ko ya. Ka habru yo ka omu di adi. Je we to omu ke yo omu. Je we to omu ke omu. Chukwu. Ka me deliver again. Na topi na abu. Njoku onye obodo adịghị mma onye rụrụ aka Njoku osi ka njọ gị ga-emefọkwa mama o nwoke ọma o ọbịọkụ njọ nwa mama o nwoke ọma o ọbịọkụ bịapụ ọkụ gị o n'inwelu ya o ọbịọkụ njọ werekwanụ ya nwayọ agbata egwu ọ na-anụ ukwu njọ werekwanụ ya nwayọ n'ife na-atụ ụtọ na-ebu ebu bịapụ ọkụ gị o n'inwelu ya o ọbịọkụ Ipiọkụ nọ na-eju n'afọ ana m ajụ ọbịọkụ njọ werekwanụ ya nwayọ agbata egwu ọ na-anụ ukwu njọ werekwanụ ya nwayọ n'ife na-atụ ụtọ na-ebu ebu njọ werekwanụ ya nwayọ agbata egwu ọ na-anụ ukwu njọ werekwanụ ya nwayọ ife na-atụ ụtọ na-ebu ebu onye wawahe nwoke wawahe onye wawahe nwoke wawahe onye wawahe nwoke wawahe onye wawahe nwoke wawahe werekwanụ ya nwayọ n'agbata egwu ọ na-anụ ukwu njọ werekwanụ ya nwayọ ife na-atụ ụtọ na-ebu ebu Ipiọkụ nọ na-eju n'afọ ana m ajụ ọbịọkụ
ọbịapụ ọkụ gị o n'inwe elu ya o ọbịa ọkụ o njọ werekwanụ ya nwayọ agbata egwu ọ na-anụ ukwu o njọ werekwanụ ya nwayọ ife na-atụ ụtọ na-egbu egbu o njọ werekwanụ ya nwayọ agbata egwu ọ na-anụ ukwu o njọ werekwanụ ya nwayọ ife na-atụ ụtọ na-egbu egbu o njọ werekwanụ ya nwayọ agbata egwu ọ na-anụ ukwu njọ werekwanụ ya nwayọ ife na-atụ ụtọ na-egbu egbu njọ onye ọkụ ị na-apịa ọkụ bikos na ị nwere ya ọbịa ọkụ ashika haru ya he ashika haru ya he Njoku shika haru ya he Njoku shika haru ya he ashika haru ya he Njoku shika haru ya he ashika haru ya he Njoku shika haru ya he ashika haru ya he Njoku shika haru ya he ashika haru ya he Njoku shika haru ya he ashika haru ya he Njoku shika haru ya he ashika haru ya he Njoku shika haru ya he ashika haru ya he Njoku shika haru ya he njọ werekwanụ ya nwayọ agbata egwu ọ na-anụ ukwu njọ werekwanụ ya nwayọ